O webụrụ ya ndewo na ụmụnne m anyị na-ekene unu n'ụbọchị nke tata were ohere a na-anabata unu n'ọmarịcha ụbọchị nke tata n'oge Igbo TV wee bụrụ oge ndị Igbo. Ịbịa n'anya abalị one gara aga ka m mere ncheta ọmụmụ m nyawa ihe gara ọfụma. Ana m eji ohere ahụ na-asị mmadụ niile ndewo nụ maka ọnụ gosiri m ịhụnanya n'ụzọ dị iche iche. Ana m asị ka Chukwu okike abịa ma biko kwachuo n'ụgwọ. O webụrụ ya o nwere nnukwute ukwu anyị ji wee bịa n'ụbọchị nke tata. Anyị na-asị kunu megịnị kunu nọnyere anyị ka anyị nwee ike tụsa anya wee okwu enwekwana ebe ị gara ka m gaa n'ihu kpọpụta ụmụnne anyị ndị anyị na-abụghị eso were megịnị wee nọ n'ụbọchị nke tata. Onye mbụ anyị na-abụghị eso wee nọ n'ụbọchị nke tata bụ nwanne anyị nwoke Chokomilo. Ndewo nwanne anyị nwoke Chokomilo. Chokomilo na-abịa. Ndewo nwanne anyị Official Ijele. Ndewo Igbo mma mmanụ. Ndewo kedu ka ị mere? Ndị Igbo ekene mara ụdị m anyị dị mma. Igbo TV ndewo. Ndewo Ijele ka m wishikwa wee gị na ndị bekee si na ọ na-agwụ happy birthday. Ndewo happy birthday na Arias. Ndewo tupu anyị gaa n'ihu ana m ekene mmadụ niile na-asị biko ka ị na-anọnyere anyị megịnị ga pịa aka megịnị gbasa anyanwụ ozi ka anyanwụ okwu ozi megịnị gawa na mba ụwa niile. Gaa n'ihu nwanne anyị nwoke Official Ijele. Ndewo na mbụ ana m asị dịka m si kwuo na mbụ si happy birthday. Ama m na imela ọfụma. Na-asị ekene dịrị Chukwu Olisa na ịtụkwasara gị ahụ n'elu ahụ ọ bụ ihe ziri ezi. Wee na-ekenekwa ụmụnne anyị na-ege ntị wee na-asị Igbo mma mmanụ na-asị nke onye chiri ya zelu. Nwanne unu nwoke Official Ijele odogwu agba ọsọ ọgụ na n'ọzọ obodo onye bi na mba obodo a na-akpọ United Arab Emirates Dubai. Ndewo Ijele. Ka anyị gaa n'ihu kpọbata nwanne anyị nwoke Chokomilo. Ndewo Chokomilo. Ezi nwanne m daalụ. Ndewo Nwanne m nwoke Ijele. Ndewo. Ijele ekene m gị. Izu ifugo ya na Chinefo na anyị nwa na-eme okenye ụmụazị anyị na-etokwa eji osomene birthday gị ụbọchị ya na ọ dịkwa n'izi onye chi ime birthday ome birthday ọ dịghọ n'izi ime birthday na mana eziokwu na ọ dịghọ n'izi ime birthday onye nakata ome birthday. Iyi kwuru eziokwu maka na a sị na ekene onye akịdị ọgwọta ọzọ maka birthday awụ nsọsọ ịga kpọ rie mana ọwụ iji ohere ahụ wee sị Chineke daalụ na inye m ndụ n'elu ndụ. Gaa n'ihu. Eziokwu nna m asị m happy birthday once again nwanne m nwoke. Ndewo. Ị ga-adịla anyị ndụ. Ebi ọ bụ na echi ịnọ 90 before ijebe mmenyekwu gị extra 20 maka 110. Ị ga-adị ndị nwere ife ya eme. Ise. Igbo mma mmanụ nwanne unu nwoke wụ Chokomilo Ebenezer Ezeala. Amụ onye mba anọ. And esikwara m obodo Eliza wụ London United Kingdom wee na-akpọ. Ya ma alụ nụ mma. Ndewo. Ya gazi elu. Daalụ. Ndewo daalụ. Ka anyị gaa n'ihu kpọbata nwanne anyị nwaanyị Chizoba. Ndewo. Ndewo Igbo TV. Daalụ. Ụmụnne m ndewo nọ. Ndewo. Ọgachukwu ndewo. Ụmụnne m aha m bụ Chizoba Ezeakpụnọnụ. Abụ m onye Anambra steeti. Esi m na Lagos steeti wee na-anọnyere n'ụbọchị nke tata. Ndewo. Ndewo. Anyị akwana ịkpọbata nwanne anyị ọzọ ndewo. Ndị Igbo kachanụ. Ndị Igbo birikwanụ. Ekene m unu. Ezi oyi Chokomilo. Igbo TV. Ana m ekene. Ndewo. Chizoba. Nne Chukwu gọzie gị. Ijele nwoke ọma. Ọzọ n'Igbo ọzọ ndewo. Nna okpu gị nke a ọ bụrụgodu sinetọ ke nke agụla
agụlụ ka eze agụlụ nke a Vito Ume rapa agụlụ ndị na-atọ ọka na Germany Vito Ume ihe okpu ijele na-adị iche maka na ijele wee oke mmọnwụ mba oke Vito Ume ada ụmụaka okpu ijele na-adị iche. Ndewo gị nwanne Ndewo. ndị Igbo na-ege anyị ntị onye bụ na rie na nke ochie aha m bụ ọzọ Nwachinemelụ abụ m onye Anambra mana ebi m na London esi na London na-ekwunyere ụlọ. Ndewo nwanne anyị ọzọ o wee bụrụ ya anyị na-ekele mmadụ niile na-esonyere anyị n'ụbọchị nke tata obi wanyị sọsọ aṅụrị kedu ihe mere obi ji wụrụ anyị sọsọ aṅụrị? Onye hụrụ nwanne ya kwesịrị ị na-enwe obi aṅụrị maka na onye ọbụla Chineke nyere ndụ o nwere ihe niile. O nwere ndị si na onye nwere ndụ nwere olileanya mana ọ bụ sọsọ olileanya. Onye ọbụla nwere ndụ nwere ihe niile. Anyị na-ekene ụnụ wee na-asị dịka ụnụ na-anọnyere anyị ụnụ ga-adị ka echi maka na echi adịghị agwụ were na-ayọ ụnụ wee na-ayọsi ụnụ ike na-asị dịka ị na-esonyere anyị biko gbasa anya ozi ka ya ozi gawa na mba ụwa niile mee ka asụsụ Igbo na omenala Igbo wụ ihe nke ga na-eme gịnị ga na-agbasa. Anyị na-ayọ ime nke ị kwesịrị ime ha pụziere anyị ihe anyị kwesịrị ime. O wee bụrụ ya okwu anyị ji n'ụbọchị nke tata ma ọ wụ okwu anyị kpụ n'ọnụ dị ezigbote mkpa. Ọwụ okwu ị ga na-eme ị na-ege ime gịnị ịkpọ ndị ọyị gị sị ha bịa ga-enyewa okwu. Ọwụ sọsọ na ya na-ekwu nyawa okwu mana anyị na-eji Igbo wee na-asụ nyawa ihe maka na dịka anyị kwu na mbụ asụsụ Igbo na-anazi ya na anyị achọọ ka ya wụ gịnị ka asụsụ Igbo wee na okwu anyị ji n'ụbọchị nke tata bụ maka ihe ndị oyibo kpọrọ rep nyawa ịdakpọ nwaanyị n'ike. Ige ntị n'ebe efere mba ụwa niile ọwụ ya wụ ihe a na-ekwu maka ya maka nke mere n'oge gara aga. O teela nyawa ihe bido wee mewe mana ị na-anya ndị ọchịchị ma ndị okwu na-eru n'ọnụ ha anaghị achọ itinye nyawa okwu ihe a na-ene anya ihe na-emebi. O wee wụrụ ya n'ụbọchị nke tata sị na anyị ga-eme gịnị anyị ga-etinye nyawa okwu ọnụ. Anyị na-asị gị enwekwa n'ebe ị gara maka na ị ga-echa nyawu okwu anyị ji n'ụbọchị nke tata ị ga-amụtarịrị otu ihe maka na anyị ma na okwu ọwụ na-ewepụtara ebe a na-ewepụta ya maka ọdịmma ọwụ nsọsọ nke ndị Igbo ma nke ndị ụmụnne anyị na-awụkwaghị ndị Igbo na-ebere anyị. O wee bụrụ ya anyị ga-eme gịnị anyị ga-agbapụ ya ọsọ. Aga m ebu ụzọ ka m jụọ nwanne m nwoke Chokomilo n'otu nkeji maka na kedu ihe wụ ịwapụ nwaanyị n'ike nke ndị oyibo na-akpọ rep na otu igwu nwa na nwoke si ghọta? Kedu ihe otu ị ga-esi kọwaa ya ka ihe ọ bụ? Ndewo ụmụnna anyị nke na-ekenekwa m unu. Anyị nọ n'anya na okwu akpụ n'ọnụ taa ya bụ okwu siri ike. Ya bụ okwu abụrụ obere okwu maka na alụ ka ọ bụ. Enwere anyị na-amụrụ nọ ife ọjọọ. Enwere nwoke na-amụrụ na ịwakpu nwaanyị n'ike nọ ife ọjọọ ka ọ bụ. Ya Chokomilo achọrọ m ka ị kọwaa otu isi were ghọta ihe ọ pụtara nya ihe ndị oyibo na-akpọ definition otu isi ghọta iche na ọwụ. Otu si ghọta ife ndị oyibo kpọrọ rape bụ esi nkọwa otu mmụọ si ghọta ya. Hapụ m ya n'ụlọ ife ọjọọ ka ọ bụ ijekwuru nwata nwaanyị mebi na ịgba gị ya ọyị ọ kwere ọyị inye ego ọ kwere anaghị ibechebezi ya eche n'ebe anya sị mebi na ọ nere anya fụ mebi na ịbụrụ irụlọ onye ọ ga-ayị ma onye ya ga ichebezi ya eche ọjọọ ịwakpuzi ya n'ike ife ọjọọ ka ọ bụ. Onye na-eme otu a si wepụ aka enwe n'ofe tupu ọ were aka mmadụ. Ndewo. Daalụ nwanne m nwoke. Ndewo Choko. Nwanne anyị Chizoba na nghọta nke gị
kedu ihe wụ ịwakpo nwaanyị n'ike ma wee ịwakpo nwoke n'ike maka a na-awụpụkwu ụmụ nwoke n'ike gaa n'ihu. Ụmụnne m ndewo. Ịgbapụ nwaanyị ọ bụ ịgbapụ nwoke n'ike nke a kpọrọ rape n'ọnụ oyibo bụ ihe dị njọ nke ukwuu. Ọ bụghị ihe a ga-anụ amanibe enu ma enye onye ahụ nkwụ ka ekene ya na o mere ọfụma. N'uche nke m, rape dị njọ, ọ jọgburu onwe ya. Ụfọdụ ụmụ nwoke na-eme ihe a nwee ike ọ bụrụ na ha ejiri anya ha eme, nwee ike bụrụ ihe nna nna ha mete abụọ ha ọnụ. A na-amụzi ụmụ a na-ata afụfụ ihe nna ha mete. Maka amaghị m ihe ga-eme nwa okorobịa ga-ahụ agadi nwanyị o je dakpuo ya n'ike. Ị na-anụ ka a na-anụ asị na o ripụrụ ya. Ụfọdụ a na-asị na ihe na-ebute omume a bụ ka anyị nwa bụ ụmụ nwanyị si akwado, ka anyị nwa bụ ụmụ nwanyị si ebupụta onwe anyị n'iro n'ọya socha eme. Mana asị m kwuo ka anyị si akwado ma ọ ka anyị si edosa onwe anyị ekwesịghị ime mmadụ ma mee nwoke o repu anyị o soghị. Maka na ị na-anya na obodo ndị ọzọ n'obodo bekee, Canada, London, all these places, ị na-afụ ka ụmụ nwanyị ha si eyi akwa. O nweghị ihe ọbụla na-ekwu gbasara ka ụmụ nwanyị ha si eyi akwa. Ka onye si ekwesịghị ọ bụ ihe kwesịrị ị na-echegbu gị. Na ihe kpatara dis rape ji wee na-afụ ụfụ na ntị ọ sigo n'aka pụọ bụ na ndị na-achị anyị n'obodo anyị wụ Naịjirịa enwebeghị ihe ha mee maka ya. Maka na ọ bụrụ na mbụ na oge ihe a na-amalite nwayọọ nwayọọ na ha na-etinye aka na ya na-enye onye ahụ punishment kwesịrị ka ọ welu n'ihe ome ọma mpụ na-egwu otu ọ dị. Ka anyị hapụgodi otu ahụ. Nwanne anyị darụ nwanne anyị nwaanyị Chizoba, aga m aga n'ihu wee jụọ nwanne anyị ọzọ nwa Chinemelu. Nwanne anyị nwoke, ịnụ ihe nwanne anyị nwaanyị Chizoba kwuru, o nwere ihe ọ kpatara ọkpa wee sị na o nwere ndị na-asị na ọ bụ ụmụ nwaanyị bụ ihe na-akpata nyawa ihe. Achọrọ m ka ị were otu nkeji tie ya okwu ọnụ. Ndewonu Igbo TV na ndị be anyị. Ndị kwuru okwu unu kwuru dị mma, unu kwuru nke ọma. Ihe mere bụ na ihe gbasara ịwakpo mmadụ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị, ọ bụ ihe jọgburu onwe ya. Ọ jọgburu udene si gbuo nkapụ n'isi. Ndị oge ụfọdụ ana m afụta ya dịka onye ụbụrụ ya na-ezughị ezu. Nwoke ọbụla na-eme ya bụ onye nwere nsogbu n'isi. Ọkachasị ndị nke na-eme ya ebe ụmụaka nọ. Nke a ka ewekaracha m iwe. Abịa na ihe nwanne anyị nwaanyị kwuru gbasara ka ụmụ nwaanyị si ejike njikere. Ijikwa gị nke bụ eziokwu, anaghị m asị na ịwakpo nwaanyị n'ike bụ ezigbo ihe, mana nke bụ eziokwu na bụ na oge ụfọdụ otu nwaanyị si ejike njike so n'ihe kpatara ụfọdụ ụmụ nwoke ji akpa ụdị agwa. Maka na ijikwa gị eziokwu, afụbeghị m ndị ka njiri ndị a na-akpọ na-agba isi ala
otu ụmụ nwaanyị ha nwa na-eke chụso onwe ha. Anụbeghị m na ntị na o nwere onye wakporo ha. Ana m asị na ụmụ nwaanyị si otu aha na-ejike njike, mana ihe m na-ekwu bụ na ọtụtụ ụmụ nwaanyị anyị ụdị njike ha na-ejike were apụta n'ilo adịghị mma. O ya eso n'ihe ya akpata nwoke ya eji wee chebe ụdị echiche ahụ. Maka nwaanyị yie abante ndị ebe n'ukwu, ị na-afụcha ahụ ya niile. Ọ bụrụkwa nwaanyị nwere ezigbo ahụ, o ya eso wee kpali wee ihe na-akpali nwoke nwere, ọ bụkwa nwoke niile, nwoke nwere ụdị echiche ahụ. So ihe m na-akọwa bụ na otu ụmụ nwaanyị ụfọdụ si ejike njikere so n'ihe na-akpata ihe gbasara ịwakpo nwaanyị n'ike. Ndewo nwanne anyị ọzọ asị uche onye adịa mma ka m gaa n'ihu. Nwanne anyị Ijele, ige ntị nwanne anyị ọzọ kwuru o nwere ihe ọ na-atụnye aka maka otu ụmụ nwaanyị si wee na-ejike njike. Ụfọdụ n'ime anyị nọ n'obodo mepere emepe ebe ụmụ nwaanyị na-agbado nke ọtọ wee na-agagharị n'okporo ụzọ, mana anyị anaghị ahụ otu ndị mmadụ si aga na-emege na-awakpo ha maka na ha gba ọtọ. Aga m asị ka m gaa n'ihu, kedu ihe ị nwere ikwu maka ihe nwanne anyị nwoke kwuru, ejiji osowe na-ebute nyawa ihe? Igbo mma ndị Igbo ekene m ụlọ onye na-ege ntị. Nke mbụ na nna m si na ife niile na-asị na ka osisi onye agha nara wee sị na ọ na-abụ arụ gbaa arọ ọ bụla omenala ndị, maka na o ji abụ ọtụala ọmalụ ọtụala ofe ka ofe isi n'ọfịa. Nke mbụ iji ekwu ihe nwanne anyị nwoke kwuru iji lụtụ aka, ịbịa na mma ete ihe ụzọ na-abụ mma asị gị na ịbịa na nke ekike na mba obodo oyibo, ife mmelụ ka m nwere obodo nọ na-ewe maa atụ. Obodo a ine nwaanyị anya ugboro na-abụ eke agbakpọ n'iru ubulu ụtụ na moto jeza ụgba. Anyị na-eji ebe nwere ebe a na-akpọ Amanza Beach, Jumeirah, Fujairah, ebe a na-eji egwuri egwu every weekend. Ịbịa ebe anyị fụ ụmụ nwaanyị ndị ọsa ha ili sọsọ, o nwere nke ụmụ nwaanyị na-akpọ G-string, ọwa ifa n'ime arụ na-anyala anwụ na-egwu egwu. Ndị Pakistan eju ebe ahụ, ụfọdụ ndị Paki ejide aka n'ife ha ji bụrụ nwoke. Ihe na-afọ ha dive, mana ị na-anya na mkpalaba ahụ nọ ifụ na ndị uwe ojii ya na-akpọ CID na-agbali okilikili ebe ahụ niile. O wee bụrụ na ife mere na nke obodo oyibo ji dị na ọ bụrụ maka cops, nwanne m nwoke a ga na-amagburu ụmụ nwaanyị atụpụ na bekee, mana befe a bịara do civilized. Ị na-enwaanyị anya ịnọ na nsogbu, mana ọ bụrụ na ọ bụrụ a ga na-amagburu nwaanyị atụpụ. Nna agwa ụmụnne anyị ndị nwaanyị dị matured okwu, nna agwapa onye ji na maka atụmatụ maka ndị ọcha wetala anyị fashọn ahụ na-egbu anyị. Ụfọdụ n'ime ndị ọcha wetalụ G-string na ndị otu ịkpọ afa interview fedres ọ bụ gịnịkwana ka a na-ekwu ife a? Nwere onye si nwaanyị yiri ka mgbe eke, onwe ya na-akpọ corporate dressing, nwaanyị adị sharp. O nwere ife melụ nwa ife nwata nwaanyị ọ na-apụ ilo oyiri spaghetti hand, yiri ife ya bụ ojele ịba ọkada ọ ibe ndị ana ọbantoyi n'ime a na-egosi n'ilo. Chiwetara agosi na ike a na-ezo ezo ka a na-edebe n'ilo. Isi maka na nwoke nwere right irepụ gị maka dressing. Nke ahụ na matured ladies even ọ kwesịghị nwaanyị kwesị ide iyi. O nwere nwaanyị gị na ya ada eje mmemme, o nwere ide akwa onye yiri dịka nwoke sia nwaanyị ga-eyichi arụ asị onye Igbo anyị bụ dịka onye Igbo anyị bụ. Ibe na nkezi ịtụlezie na ụdị ndị ọzọ sị na ụmụ nwoke ndị a dịka m kwuru na mbụ, o nwere ụmụ nwoke enwero ya na mmasị na-emelufe eme ka ọgịnị ijide nwatakịrị maka ndị na onwe ndị kpọtara odibo ụmụazị na-alụ haus gị ala wakpo ha. Biko nụ anyị na-ekwukwa ọnwa ya na-ekwu ibe ụmụ nwaanyị ejizi na-asị na don't give dịka ha asụsụ na bekee, you don't have right to rape woman because of her dressing. Ka anyị ghara ịda compare tradition ndị ọcha na tradition ndị be anyị. Ndị ọcha nwere enough securities,
na Naijiria sef o nwere ịdị akpụ ihe iri onye uwe ojii ga-esesi anwụrụ sewasịa isi ya kpọrọ uti na moto nọ nna moto ndị uwe ojii lịa elu ọha ma bụ ndị ga-azọ gị ndụ. Ogo nwaanyị jelu sendịl m meseji m kwue na-efere mba ụwa na program m nọ na-eso m na o jere n'ọfịs intaviu feta ha na-abata onye ndị nchaji mawulie wachido ụzọ n'ime ọfịs ya lịa ya enu nwesị anọkọtara lịa ya enu nke nwaanyị o kwuru eziokwu wesikwa na ife oyikwe mbọsị ahụ dị too attractive ka o si swalụ m ọ dị too attractive. Enwere ụmụ nwoke nwere self control o nwere ike otu achịkọ milion na otu m na ịgbala ọtọ n'iru ya arụ ya kwụrụ ọtọ mana o nwere nwoke bụ na sọsọ na nwaanyị nkịtị gafelu ifo ji bụrụ nwoke akwụrụ wee bụrụzie mgbe nwaanyị gbara ọtọ n'iru ya ka m kwụsị ya ebe a ka onye ọzọ nwere ike ikwu okwu. Ndewo. ọwụkwuo oge Chokomiro ikwu okwu mana adụbụ mgbe okwu ya aha Chokomiro ị ga-azara ọnụ gị gaa n'ihu ofu nke isi ya okwu ọnụ. Ndewo. Ndewo. Okwu na-amakasị mana asị na uche onye ada adị ya njọ. Nke izu unu si na akwa ụmụ nwaanyị na-eyi na ose aka ọsụ ya. Nke abụọ ọ bụrụ na mmadụ bịa n'ọfịs amabụrụ ya tụọ ya n'ala panchasu. Nke etu na-asị na fashọn ndị ọcha wetara fashọn mana nwunye m chimekwuru marụ na ọgwụ unu manọ ndị ọcha wetara ya ụka. Ndị ọcha wetara ya ụka and ụka afọ wetara anyị mere ọtụtụ ụmụ agbọghọbịa anyị na like ụka nke a si Amerịka bịa ndị nke a na-akpọ ndị pentikọ anwa ị na-anya efu na ndị pastọs ha onye ọbụla nwecha swag. Pastọs na-ebu slim fit trouser nke kwadocha pụta ife o ji bụrụ nwoke adọlụgoro n'akụkụ a na-enene ya enene. Ị bịazie na chọọchị ya nwa esizie ya nya kwuo okwu gbasara ụmụ agbọghọbịa na-eyi short bun short or miniskirt abịa n'ụka maka ọ na-asị asị ọ na-adị mma a na-esi n'ụlọ malụ mma bifo ọpụba n'ama. O nwere ife ndị ọcha na-emere anyị mana at the end of the day some of the things na-eme anyị nwaji aka eme onwe anyị. Unu n'anya ụmụ a na-ekwu okwu repu a na-ekwu ọ dịka a ga-asị na ka ezi maka ụmụazị ndị a na-eje akpọrọ odibo ọga ha a na-arịgo ụmụazị elu ụmụ onye na ha bi a na-arịgo ha elu nke ahụ ọ dịrịsị mgbe nke anwa odoge ya na nwatakịrị a na-ekwu okwu ọgwụbere ala n'obi ine na-ala dị ya n'obi akpa obi maka nke ya a na-amolest ha a na-mess up with their lives unu a na-asị na dressing ndị ha anyị nọ this is to enweghị dressing enweghị anything to do with nwoke ọwụ na wee rapist wu a rapist. Ị nweghị ike ịnụkata ya ma bụrụ nwa mmadụ because na ọ dresị oke ka m bịagoro na nwere m chọgoro iju na some people nwere ike tụ na ego ewetakwa ego enyego nwaanyị ego something ka maka nwaanyị like otu ijelesi kwu na mmadụ bata n'ọfịs mmadụ for the first time ọ chọọ ọlụ bịa. Ị na-agwa m n'ọfịs ọbụla nwata nwaanyị yi bun short bụ aka ga-amabụrụ ya tụọ ya n'ala ọ bụrụ eziokwu ihe miti nwata nwaanyị n'ụzọ taa gịnị a na-abụ ekwekọrịta ọsịgo oke inye ya adreesị ebe ibi ọ chọọlụ gị bịa n'ụdị na ọbịa ka ọ mata onye ịbụ ka gịnị na-abụrụ izinye ka ọ ma mụ ije a ọgwụ ije ahịa aga ọ batazia na be gị ọpọ nọọ trauza ka o yikwa tait n'ime ya still some ụmụ nwoke will attempt because o fili na ọ batago be gị inye nne orie inye mmanya ọṅụ ga-egbachizie dọọ gị chọta isi amabụrụ ya atụtụ. Onye ọwụ na wee rapist enweghị ndị teenager justify ihe okwu a na-ekwu taa. Onye ọwụ na wee rapist wee rapist. Ndewo Choko. O nwere otu ọzọ si mee ka na o kwetechaghị ihe o kwuru ọzọ. Ndị be anyị ndewo kwanụ. Ndewo. Chokomilo nwanne m okwu gị ikwukwara ihe okwu ikwuru
na-aga ịta n'anya ya mana nke bụ eziokwu bụ na ekwechaghị m na n'ebe ahụ gụnwa na-eje ihe nwa eji ikwecha n'ebe anyị na-eje bụ ka m jiri obodo a mụ na gị na-abụ nọ wee magodo abụ ebe a kịta na ị chọrọ ịgwa m na ịnụbeghị na ntị na nwoke repụrụ nwaanyị n'obodo a ihe nji agwa gị ihe abụ na ọpọn ịmakwa ihe repụ bụ n'obodo a na onye ọbụla mere ụdị ihe ahụ ịma ụdị nga a na-atụ onye ahụ ị chọrọ ịgwa m na ọ naghị eme n'obodo a nwantịn nchọ ka ịmata bụ na otu nwaanyị si wee jike ọbụka sọsọ na nwaanyị because ichekie na ihe dịka South Africa ụmụ nwaanyị South Africa na-erepụ ụmụ nwoke dị mkpa akwa agbakọ nwaanyị 5 ma ọ bụ 10 ejide nwoke repụọ ya maka gịnị na nwoke ahụ nwere ụdị body structure achọrọ obi onye a nwere platomy nwere 6 pack agbakọ wakpo dị nwoke repụọ ya mana echekwa m na ụmụ nwaanyị a na-repụ nwoke ahụ afụ nwoke bụ ite afọ onwe ya ji ya mere na ụzọ gịnị na onye ha ihe ha chọrọ otu mmadụ si wee dobe onwe ya so ana m asị na ndị na-eme ụdị ebi ndị agha na-eme ezigbo ihe kama ihe na-ekwu bụ na ihe so ebute ya just like onwe mgbe anyị na-eme argument na mmiri ọkụ anyị ji asa alụ n'obodo oyibo so many people ji enwe isi nkwọcha ụfọdụ sị na ha asị na ha ejigo mmiri ọkụ saa ahụ for many years na isi ha akwọcha ahụ nsị na ọ bụrụ iwu na isi gị ya akwọcha na o nwere ihe bụ na nwadị nweburu sign na nwadị na-enwebu that kind of body then mmiri ọkụ ahụ o ji asazi ahụ ya enyerezi isi ya aka ọkwọcha so ihe atụ m na ya iji mmiri ọkụ asa alụ n'isi gị akwọcha ahụ so dị afọ na ọ bụ na mmiri ọkụ na-akwọcha mmadụ isi o nwere ụfọdụ ndị ụmụ nwoke datịnụ dị n'ọbara o nwere nwoke ya afụ nwaanyị gba ọtọ na ebe a onwere ọmanne ya anya ugboro abụọ dụtọ na onweghị mmasị na ụdị ya ọ pụtaghị na nwoke ahụ na ọ naghị eme mmekọ nwoke na nwaanyị mana ọ na-akwanyere onwe ya ugwu nwee ụmụ nwoke na-abụ afụ ha na nwaanyị yi pantị otu anụnwa ọkpanye ha ahụ dị n'ụdị na ụdị ya na-ekwu bụ ihe nwere ike ibute mmadụ nwoke ije repụ nwaanyị ọ bụ eziokwu na nwere ụmụ nwoke dị na-erepụ na-enwebụrụ ụmụaka ibu na-agbụbaghị ala yes nke ahụ bụ eziokwu mana otu nwaanyị si wee dobe onwe ya so ebute ihe ụmụ nwoke ji erepụ nwaanyị onye na-achọ ka enwe mata ọzọ ngwa chalụ ị na-abụ okwu abụ ka m doo gị anya gee ntị ịma ihe isi na obodo anụ anyị nọ maka mụ ekwu ebe m okwu obodo a aka m na-ekwu okwu ebe anyị si emenjikwa gị ụmụazị ndị onye ga-eje kpọrọ nwa mmadụ ọdebe n'ụlọ a na-apịtọrọ ya ihe m ji gwa gị because ihe na-ekwu okwu ya na-asụ na fashion butere rape na be anyị before the fashion rape adịgo before ekwu fashion na-apụta na ndị ọgbara ọhụrụ ụmụazị apụta rape ihe dịgo during the time of our forefathers ọnwụhụ taa ka o bido ọ na-enwe ha dị ya ịjụ ajụ mebi ebe isi ịjụ ajụ anyị agwa gị ya ihe a na-ekwu okwu ya na otego ọ dịba so ọ nwere anything to do with akwa nwaanyị yi na-arụ nwoke ọbụla na-ebu amagburu nwaanyị atụpụ na-amagbu nwaanyị atụpụ nwaanyị bụ nwaanyị ma nwa 10 years ma nwa 15 years ma nwa 20 years ị gaghị asị na ịma na enwe eziokwu na enwe nna nwaanyị bụ nwa ihe mere nwa 10 years we hurt that 10 years girl from now to next
generation until ọnwụọ ọ gaghị echefu echefu ị na-ekwu okwu obodo a ọzọ ngwakwa mụ na gị nọ hia why can't you ga magburu nwaanyị tụpụ it doesn't matter iji obodo amara m atụ it doesn't matter ebe ifil nọ fashion na-eme ya ịpụọ na village ịpụ ụmụ agbọghọbịa ma ịbụ na ote ị na-aga na track road ga ịfụ nwatakịrị ọ gaghị na-akụ ka ịmagburu ya tụpụ ya na because ọsọ ya so nna ka anyị kwuo nke bụ eziokwu ihe ọjọọ wụ ihe ọjọọ onye ọnwụ na-repụrụ nwa mmadụ emega arụ simple as that enweghị anything mụ na gị na-abụ bịa justify ihe a na-ekwu okwu ya na ma eyiri akwa ehi akwa ị gaghị ewechinwe aka klọk azụ enwe mgbe ị ga-anọkọta na ime announcement si onye ọbụla kwa ụmụ agbọghọbịa onye ọbụla USD unu ejigo ndị na-akụ isi ala nye example nna ya da akụ isi ala ebe anyị si anyị nwe onwe ha ekwelu na ya enwe ị ga-anọkọta na-esi onye ọbụla kwụsịzi iyi ụmụ agbọghọbịa kwụsị na idres otu nje dres onye ọbụla chi ya azụ otu ị n'obodo oyibo na ị nwere ụmụnne ndị nwaanyị ị gaghị anọfụ ha na-agba ọtọ ị gaghị anọkwanụ fụrụ ha na-eyi ka nwanne gị nwaanyị pụta na-efu ya okechie ntị kechie imi kechie ahụ pụta na Facebook na ị ga-asị ya ma ọ dịkwa oke mebi ọkwa gị na ya na-aga Deeper Life mgbe obi agba gị njọ o bido kechie isi ahụ nye ya another 5 years isi ahụ ọgbawa ya n'isi ifu na iko ada abazi ya n'isi and ọfụ ihe unu ga-eji mara ịkwasị ịma na obodo a mụ na gị na-abụ nọ na England a anwụpụta ị mara afọ ụmụ nwaanyị na-ata n'obodo a n'oyi ahụ ị na-afụ onye ọbụla pụta from like almost 8 months in a year or 9 months ifu nwaanyị onye ọbụla na jaket n'oyi anwapụta aha gwa gị nekwa ịma reason ha ji agba ọta because ahụ ha n'idiri ikuku na afọsọ dị nke amụ na be anyị everywhere temperature of 40 degrees 45 degrees anwụ na-acha everyday nwaanyị bịa yiri tight n'elu ya oyiri panty oyiri half shimi oyikọ ihe niile a ndị magwara eyi mmadụ ka ha ahụ ha yi oye ha n'idiri ikuku mmadụ onye dres dị otu ọ ga-ewe ọkwado ka arụ dị ya mma denu unu amabụrụzi ya tụpụ ọ bụ na ọ na-ewi na enacha iwi na ena belt na ịmabụ nwa mmadụ tụpụ nna ihe ọjọọ bụ ihe ọjọọ onwe ha nitin iji ajọstify ihe nka agba ọtọ eyi akwa o iti aka ihe bido n'isi manụ ga-ebidogoro menagodo ụka ebidogodo n'ụka achụgodo ndị ụka anagodo na-ebido ihe niile n'isi ihe a na 2020 onye retiri mmadụ wee jide ya akwọ ya ụdọ nwụọ simple as that. Ndewo Choko, afụrụ m na nyawo okwu anyị ji ihe megoro ji do taa ọzọ nwanne anyị nwoke nyawo ihe na-ewute ya mana ọ dị ka ịghọtaghịrị n'ụzọ ihe ọ na-akọwawo na ọ naghị asị na onye ga-aga dakpo nwaanyị n'ike. Achọrọ m biko ka anyị na-ewere Igbo na-ekpe ya ndakpo apụ ihe depụ bekee nwoke ma nwaanyị ga-aga dakpo onye ọbụla n'ike ọwa arụ. Nke ọzọ na ihe nwanne anyị ọzọ na-ekwu na ọ na-akọwa na o nwere ụfọdụ ndị isi adịghị mma anaghị ejikwata onwe ha na-emezi akwụzie onye yiziri akwa na ụdị agha n'ihi na ejikọtaghị onwe ha nwere ike mewezi ihe ha na-eme ya ma na onwe ya anaghị akọwa na ihe ha mere na ya kwadoro ya mba ọ na ya eche na ọya awụ ihe ha ji eme ihe ha na-eme ọ bụrụ na ya na-asị ha na ọ na-asị ha kwado ha ọya awụ ihe mere ihe awụ akwa erepis onye na-awakpu mmadụ na akwa enweghị anything ị na-afụ nke a na-eme jide onye adọkasị ihe oyi na ndị ịmakwa ụta m nọ na ịmakwa na obiọma na-ebute amụ ike unu amakwana ihe a na-akpọ ihe mmekọ nwoke na nwaanyị ahụ ụta m nọ na ụlọ obi adịghị m ọcha na nwunye m ihe sogodi ya mee ọhụ m enweghị ike ịkwụ ọtọ obi dịghị mma ọ ha na-ekwu maka ya ihe ọwụ ihe na-eme mmadụ n'ike ọwụ ihe a na-afọsụ mmadụ afọsụ nsogbu adịghị nkwekọrịta ka anyị na-aga n'ihu onye ọbụla ga-ekwu otu ọ dị ya n'obi nsogbu adịghị o nweburu mgbe nwanne anyị Chizoba weliri aka ihe ga-emere ọ ga-aga n'ihu ọ tụpụzie ya okwu ijere nwanne anyị nwoke agazie. Chizoba gaa n'ihu. Ụmụnne m ndewo ncha niile ekwusigo ọfụma. Nwanne m nwoke bụ ọga ọzọ nwa Chinemelu. Ị na-asị na akwa a na-eyi na-ebunite nwoke dakpo nwaanyị. Nsị ka m jụọ gị, ụmụ nwaanyị a na-eje achọ ọrụ
na ịma na tupu ị gacha ọrụ na ị ga-eyi yichie onwe gị ọfụma. Ịrụzie ebe ị na-achọ ọrụ, onye isi asị gị na tupu enye gị ọrụ a na gịnị ya ga-edina. Ị na-achọzi ịgwa m na nwaanyị ahụ eyichighị onwe ọfụma na o nwere ka fashọn ya. Achọrọ m ka nghọta ebe fashọn nke gị si apụta. Gaa n'ihu ọzọ, zaa ajụjụ nwanne anyị nwaanyị Chizoba jụrụ. Okay. Ndewo nwanne m nwaanyị. Ọ ga-akakwa mma maka ọ dị ka ọzọ ngwaza ọzọ na onwe gị azakwuori ya. Gaa n'ihu ọzọ. Okay. Ndewo. Imelụ bụ na ajụjụ ejụrụ m. Ịma na ekwughị okwu a na-ekwu okwu ije ihe ndị oyibo na-akpọ interview na ụmụ nwaanyị na-edresi ọfụma. O nwere ihe bụ idresi ọfụma. O nwere ọkịma na nwaanyị yi akwa hichaa bulite ala ya elu. O yikwa trauza. Ụfọdụ nwekwa ike yirikwa suit long sleeve, mana o hebele obi ohe o yichiri onwe ya ọfụma. Nke ahụ bụ mbụ. Then adịmasị na onweghị ụmụ nwoke na-awakpo ibu nwaanyị ichiri onwe ya ọfụma. O nwekwara ụmụ nwoke na-awakpo nwaanyị ichiri onwe ya ọfụma. Mana ihe na-achịkọwa bụ ihe na-contribute mainly na nwoke ụmụ nwoke ọ dị n'ọbara ịwakpo nwaanyị bụ duto na ha fụrụ ahụ nwaanyị ahụ anya. Ịbụa na ha fụrụ na ihe nwaanyị ahụ yi gbadoro ha agbado n'ahụ, ha na-afụ ihe ha ji wee bụrụ nwaanyị anya. Ụmụ ihe a niile so n'ihe na-akpali nwoke ịwakpo nwaanyị. Ọ bụrụ na nwaanyị yi long sleeve yiri trauza, mana o yi trauza kedoro ihe n'ike, ike niile na-esho ala ya dị n'ilo. Ọ bụghị nwa bụ nwaanyị ejiri onwe ya. Bụ nwa Chinemelụ, isi na ọ dị ha n'ọbara, nwoke ịgbakpo nwaanyị dị ha n'ọbara. Ihe a bụ ihe dị n'ọbara, ọ wụghị akwa a na-eyi n'arụ. Ọ dị gị n'ọbara wụ na ọ dị gị ya n'ọbara. Arụ ewu gaa, ọkụkọ gaa, ọmaburu maka na ọ dị ka mpịa ọrụ n'okwu na anyị na-achọzikwa ịgafe n'ihe anyị na-ekwu. Ndewonụ. Bikonu, achọrọ m ọ na-abụ nkwụsịkwa ntụsịa n'ama anam n'obi. Maka ijesịa n'ama ibe na obi bụ nke obodo. Ibe n'ime obi ahụ enwere ọkpala, nwa ụsọta ọkpala. Anachikwe m azụ n'ebe m na-eje. Ifulu ibe gbasalụ repu ekwuru nye mbọsị bụ nkwulu okwu sị na ihe ọ bụ bad omen ọwụ ndị sụrụ bekee, ife ọjọọ ka ọ bụ. Mana nke bụ eziokwu bụ na bụ ijele, izuchukwu bụ izuchukwu, chokomilo bụ chokomilo. O nwere ibe chokomilo kwuru, anọghị Nnedo eji agba njakịrị n'obodo a. Mgbe a nakọta ndị otu anyị asị na ofu onye asị na aka eje wikend je gbachaa paịpụ, ajọ nya sị nwoke na onye jiri ego ada eje itu ada eke n'ihe. Chokomilo kwuru ya ebe a. Ma tupu m gaa n'iru ka nta nwanne anyị nwaanyị ife ọ jụrụ ọzọ, ọ sị na onye jere n'ọfịs jee chọọ ọrụ, manija wee sị ya na ọ ya arị elu wee nye ya ọrụ. Ofu nwaanyị detelu m akwụkwọ, ọ nọ n'ekwentị ma ekwuru Chokomilo nwere ike ịnụ ya mbọsị a nkwulie sị na ide ihe a ka o kwuru. Gịnị bugodo repu a na-ekwu? Repu bugodo ịwakpo nwaanyị without her consent. Iri nwaanyị enu na nwaanyị ekweteghị maka na sex bụ agreement between two. Ihe anyị kwekọrịtara ka m rịa gị enu. Ijere jide okwu ebe ọ wụ na iwebatago ya okwu ka m ntiti ya ihe, maka o nwere otu nsi jụọ ya nwanne anyị ụmụ nwanne anyị abụọ, ha zara ya mana o nwere ebe m chọrọ ka ha gbado okwu. Ugozie gị na iwepụtara ya okwu rep ma n'asụsụ bekee ma ọ wee dakpo mmadụ n'ike. Ọ bụghị nsọsọ nwaanyị ka a na-adọkpụ n'ike, a na-adakpụkwu nwoke n'ike. Uwu dịka nwanne anyị na-achọ ịkọwa mgbe ị ga-aga dakpo mmadụ n'ike, mgbe onye ahụ asịghị gị gaa n'ihu. O nwere ike wụrụ onye na-erubeghị ahụ ga-eme oruo, o nwere ike isi ma ọ
o nwere ike wụrụ onye isi na-adịghị mma nke ndị oyibo na-akpọ onye a nwere ike nwee mental illness ya maka onye gara gakwuru onye ala ka ya na ya bụ nwee mmekọrịta ihe onye ahụ mere onye ahụ mwepụ n'ike maka onye ala enweghị ike ịkọwa nke dị mma na nke dị njọ ma ihe ndị ọzọ nọkwa ya n'ime nye ha mwakpo mmadụ n'ike awụ nsọ mgbe ị gakwuru onye ahụ si onye ahụ sigodo ọwụ na onye ahụ afọ onye ahụ erubeghị onye ahụ ekwetaghị ịgakwaburu onye ahụ ọwụ na onye ahụ na isi adịchaghị ya mma ọ ka wụkwa mwakpo n'ike ka onye ahụ wepụrụ n'ike nwanne anyị jere gaa n'ihu dịka m si ekwu na idina nwaanyị na-abịa na dịka mmanwa bụ mmadụ ọ bụ na m na-aga akparọ nkata ihe a na-akpọ emotional speech arụ ya kwụrụ m ọtọ maka na mgbe a ka nwaanyị ya enwe that urge sexual urge anyị sị gị ngwa bịa mewe m nye na nwoke ọbụla dịka obodo a dịka obodo India si wee dịkwa na ọ bụrụ na nwoke nụrụ nwaanyị olu n'abalị idina nwunye gị ọ sị gị I'm not in the mood iwee dine ụtụtụ echi ya akpọrọ ndị eke ihe ejele ya nga nwunye otu a ka ọ dị n'ebe niile mana ife a na-akọwa bụ na because ya anyị nọ ebe a na-ekwu ọtụtụ ndị mmadụ ụwa niile na-ege anyị ntị anyị a na-ekwu ihe a bụ kedu solution ekwuo solution otu ife anyị esi benete ọ bụrụ sọsọ ị na-ekwu na nwoke wakporo nwaanyị nọ ihe ọjọọ ka ọ bụ anyị na-ekwukwe solutions ụfọdụ atụmatụ anyị na-enye so achọghị m ije ebe na saịdị nke ndị ụka maka nwee ka ofu onye asị na ndị pastọ na-awakpo nwaanyị afụgokwe m man of God abịa na ihe a na-akpọ ka ha si ekwe counseling n'ọfịs ya o mepee ọfịs ya emepee ụzọ kpọresia kọtin olu ofu mbọsị wee sị ya nna ekwu ka ebe iji emepesi ọ sị nọ ka ndị nọ n'ala n'oche na-echeta ọnụ ha wee na-afụ ihe ọ na-eme n'ime na ụfọdụ ya eche na ọ na-eri nwaanyị ọrụ n'ime ọfịs na ọkpọchisi ụzọ hit ya dị esu ya n'isi o nwekwara ezigbo ndị ozi achọghị m ijewe na nke ndị ụka maka na ọ bụla ife anyị na-ekwu tata so ịbịa na nke nwaanyị ahụ jelu n'ọfịs onye ahụ wee sị tupu iwere ọrụ ọtụtụ ụmụ nwaanyị na-agabiga onwe ndị na-edetara m akwụkwọ sị m ijele na ihe mmadụ mere mana ọkịta ka ọ na-regret ya tupu na ikwetelu na onye agwara gị wee kwete ọrịa wee na onye gị ọrụ ahụ nwa bụ ijele anyị akpọ rape maka o si gị n'obi ịgbọpelie ka iwee nweta ọrụ ụmụ nwaanyị gwa gị ọtụtụ ife ha na-eme secret were aba some certain position ọ nke backfire alụ fa bịakwuo na-efele mbụ wa na-erepụrụ ha nke abụrụ mbụ na saịdị ahụ nke ịbụọ bụ na ụmụ okorobịa ana m ekwukwe na-ekwusị ụmụ okorobịa si nata aka na tramadol shekpe mụgani bulantashi maka na nwere nke ya bụ ịṅụ afụgo m nke nwa okorobịa ṅụsị alụ ọ bụrụ ukwu unere ukwu plantain ojoko ka o jere wee kpọpụo oghoro were uwe o ji bụrụ nwoke tii n'ime na-erepụ ukwu ojoko ọ na-erepụ ukwu plantain ọ bụrụ gịnị ma ihe ọ ṅụkọtara ma lack of self control nke abụrụ mbụ nke ịbụọ mgbe ụfọdụ ibe gịnịkwana ka a na-akpọ fashion a na-ekwu o nwere mgbezi nwaanyị si mụnwa bụ ijele fụchachara nwaanyị na-adị shapụ n'anya onye be m gbagoro na ife na ana m ji aka m zụtara ya akwa gịnị ka a na-akpọ nwaanyị dị shapụ ọ bụrụ mgbe i yiri dangwurugwu na ahụ bụ na ịdị shapụ nwe ya na-akpọ corporate wear nwaanyị dị decent ka m gwakwa mgbe ụfọdụ ife a na-eyi onwe mbọsị anyị jechara ọrụ MC mụ na ndị egwu m anyị na anyị egwu ruo MC n'ime abalị mgbe m nọ Lagos ana m eji ije abalị nwee ike 3 AM anọ m n'ụzọ onye ọbụla na-ege m ntị mma ebe a na-akpọ Linda Company ebe a na-eme attachment ụmụ nwaanyị na Ladikpo side 5 star ya malibe nnegwu ajesala mbọsị ụmụ nwaanyị na-alụ ebe a karịrị 500 ụfọdụ na-alụ 90 mana onwe mbọsị ajechara na-abata ọ bụrụ na ọnwa ngị alụ dine na ana wee na-estres onwe na-adara gị onwe wit about 3 guys gịnị mere ha chọrọ ịdakpue mana gịnị zọrọ nwa ahụ jin na ụmụ nwaanyị na-eyi na-adị taịtị ndị a na-adọ ya ka ha wapụ ya jin ahụ n'ukwu ya nwaanyị na-asụrọgụ ozugbo anyị si na bọọsụ amatu those boys wala ọsọ nke nwaanyị wee sị anyị wee jidesi gị nne m sị na ha chọrọ ire opie na traụza ka ha na-achọ ka akpụpụ sinsi na ha na-etikwu eme ife ọ bụrụ na o nwere dị mbe n'ukwu dị nke ndị bekee na-akpọ izi iwe ya ndị ebegolo ya ozugbo so nwere onye na-asị nwaanyị ihe ka mgbe eke nwaanyị ya fụta fụ na akwa nwe nke ha na-akpọ supageti hand akwa eji anọ n'ụlọ alahụ ụla iri ejebe ụmụ ahịa ti mmadụ na ọnwụnwa ịpụtasị bikos you must na nwoke nwere right irepụ gị na your dressing na-ekwu maka matured girls ụmụ nwaanyị anyị dị matured ka a na-ekwu maka ife abịa na nke ụmụazị ekwunye mbọsa na ụfọdụ ụmụ nwoke bụ alụ
o nwere ekwuru nya Chokomilo nọ mbọsị na-ekwu n'efere mbọ nwoke pụtara housemaid ya kpọtara ya nwa dị ebe 14 years ka of gịnị nwoke nwa amabeghị nwoke n'ụwa ọ bụrụ na nwunye ejebe ọrụ nwoke a na-akpụrụ ya n'ime elu m nya dụwara nwaanyị gosi mee ya ọ bụrụ nwaanyị izizi wee gwa na okwu ogbuo ya anụbụjiges na pọ famili wee na-eri nwa mgbe ọbụla o ji gụọ ya nke mgbasa na nwaanyị jewere ọrụ oribezie nwatakịrị ya ji wee mara nwatakịrị were ọsọ gbapụta na streeti ma nke o si mee eskepu mbọsị ahụ wekwuwezi ihe broda na-eme ụnụ otenali nke ahụ bụ ụfọdụ ụmụ nwaanyị ụmụ obere nwa ka na-agabiga nke ahụ tata nke ahụ anyị ekwuro na ọdresin onye ọbụla mana nke ahụ abụrụ ọdresin mana ibe anyị na-ekwu awa matured girls ụmụ nwaanyị nwanne anyị nwaanyị Chizoba ma ife a na-ekwu n'eziokwu Chizoba otu ọ nọ na ọ ma na o nwere ịdị akwa onye yi wee pụọ ilo ka anyị gwa nwaanyị eziokwu ọ nwaanyị ka ọ bụ ya nwa na onwe ifele onwe ya ada eme ka anyị kwuola ya ka ọ pụta iri mbe n'ukwu ịchọrọ ịta ụta ihe dara n'ala ịchịkọta ụkwụ ọnụ ya be ndị nwa na steeti o nwere onye si nwaanyị gbara ọtọ maka na nwa bụ mmadụ nwunye m dịka onye ala ihe atọrọ m ụtọ n'anya ihe soro m pụọ onye nwa na-akpọ decent dressing o ya enyekwu aka bifo mmadụ amaburu na-ewu ọ bụ na onye yi spageti nke adam egbu ego unu mara achọrọ m ịla ndị nke na-ewuziri ife n'obodo anyị na ụmụ nwaanyị anyị ka na-ekwu ụmụ nwaanyị Igbo nọ n'obodo a agba mbọ ihe a na-akpọ streeti o nwere ozi onye na-eyi pantị na brezi n'ime o nwere nke m fụrụ ofu mbọsị wee jụọ ka ebe menụ na-adịghịzi pantị ọ sị m na ka ihe o ji bụrụ nwaanyị wee na-akụ gbamgbam na-eme ụmụ nwoke atụrụ ma ndị Paki ma ndị India na-alafa ịdị mmadụ ahụ nwude na aba ebe oyiro pantị na brezi ana o nwere dịka Ghana ha na-eyi izi wia ikpo na ya na Ghana ewe elu ịwacha ife nwaanyị iri dị akwa ahụ na be anyị nwoke kpọrọ ya ozugbo gịnị ka a na-egburu oge onweghị o ji isi ikpere ụkwụ ya onye na-ewuri ha n'obodo a ka mgbado ya ebe a maka onye ọzọ chọrọ itinye okwu n'ọnụ ndewo okwu nụcha niile maka Choko ya n'ihu n'ebe anyị ekele m unu ndewo idelogwu ya maka obi bụ nsọ aṅụrị n'isiokwu anyị n'ụbọchị taa maka eje ka m si kwuo mgbe anyị kwuru na mbido mgbe m jere n'efere mba ụwa fụ ka a na-ekwu okwu ya bụ mwakpo nwaanyị ene m anya afụ enwe ka m si wee gụọ isiokwu ya mfụna efe eme ya n'ụlọ ụka agafelu m maka ebe ndị ụka ada adị m mma na-arụ akọva adị m ala ka akọva agafelu m ọ ka emesịrị abịakwa dị tina na-agakwa n'ebe ndụ mbụ tina na-aga m n'iru bịakwa gakwa mkpọ onye be m si ya nne kedu ife a na-ekwude mwakpo nwaanyị a enwe ka isi nụ maka ya ọ sị m hei papa ya lụ m agwa m maka ya kemgbe m na-akọwodo aka ọ sị m na ya leta na ụbọchị ọjọọ sọtụ ile m dị okwu si eniwe na mụa na uche m adịrọ na detin mgbe tinyezie anya na ya ịma ọ bụrụ ife ọ bụla m fụrụ n'efere mba ụwa m na-enebala anya maka ịma na ebe mụ na ebe anyị nta niile si nwụrụ ọsọ mkpụrụ mmadụ na-enọ ka eziokwu dị n'ọnụ maka na be anyị nke kacha nke wụ na ụmụ okorobịa be anyị na ụmụ agbọghọbịa be anyị ha na-eji ife niile akpọrọ ife egwuregwu enwere ife a na-eteki serious at all onye nke iji ọsụ gị na ha ewelugo n'ọnụ Martin n'otu a ka ọ dị mana enwe ya m chi imekwunu malụ na unu afụrụ ihe a na-abịa na be anyị nwaanyị na-aga na main road ịdọrọ ya n'aka dọchite ya azụ pipụ na-ejeri ya nga na-egado ntụ unu afụrụ ihe a na-eme nwaanyị gaa na ifu nwaanyị buru ibu ịkpọ ya nne na-eke ịra akpati akpụ ọrụ bụ a na-agarị ya nga ịfụrụ ihe a nwaanyị ga na-eme nwaanyị na-aga na-eme ha ime ha adịghị emeghe ya na ibi ga-emegide ya biko sọ nkịta ka a na-akpọ otu a mana abịa na banye mmadụ fụ mmadụ ibe eme Chokomilo biko ọchị na-agbadokwa m n'onu ebe n'aka eji nwaanyị alụtụsị dị okwu aka ịma ihe a ga-eme nwata nwaanyị ifu nwata nwaanyị ka ọ na-enwe ka ọ ga-esi nọdụ ọnọghị ọfụma na be anyị
ịbịa pịa ya aka n'ụkwụ tụwaanyị nne okwe gị nke adịkwa shapụ a na-ejeri ya nga ọkwa ezigbote nga onye jere buo ọgwụ sef ga-agachapụta dịkwa na-ebukwa ọgwụ ya dịkwa oke mana gwa na nwoke pịara nwaanyị aka na labs na-amaghị ama na-ejeri ya nga na ya fozi ya mgbe iji mabụrụ nwa mmadụ tinye n'ala obi bụ nsọ aṅụrị na ụmụazị banya list ndị nke nwaanyị fetetego n'ụla wee malụ na oge elugo mgbe a ga-apụtazi akpa okwu afọ kọsụ ndị mmadụ niile ta afụ adịka ụbọchị m nọ na efele mba uwe jere enwe akwa ofu okwu a ka ejikwa n'aka eji m ọnwụ nwanne m nwaanyị metụtara m ọbara m ka ọ gbaala ya atọ onye magoro onye enu mgbe ọ dị afọ 11 years nwanne nna ya n'obodo a mụ na gị na-abụ nọ na ekpuchie ya ka arapụ ịma mana onye m na-agwa gị ihe ọ naghị eru n'ebe kpọzi ebe 48-50 years ị ma na pen datin ka na-arịarị ya n'ahụ ị ma na pen ihe a nwanne nna ya mere ya over 30 or 40 years ago mgbe ọ bụ na ọ fụkwa nwanne nna ya ifi ọ na-esheki nwatakịrị nwaanyị na-agwa gị ihe na akụ na ụba bụrụ nsogbu ya ọ kpatara ego nke ya ọ kpatara millions na pounds ọwụhụ na naira mana ihe mere ya mgbe ọ dị na nwata ya bụ ife mgbe ọ bụ na ọ fụkwa nwanne nna ya ma enwekwa otu nnụta afọ nwanne nna ya ife ya wee ọnwụwe ya na-arụ ka oyi ọ ka ịfụ how bad ya bụ ife dị so maka ndị na-eme na nwaanyị yi akwa nwaanyị yi ị ga-awụkpu nwaanyị because of akwa oyi ana m emekwuru mara na n'aka ịdọ nwaanyị na-aga na mere ịdọchite ya azụ si na ebe ke na-aga a na-agara ya nga nwaanyị ga na ị ga-afụ nwaanyị n'ime ahịa ka ọ na-agara onwe ya ọ naghị abịa na nke gị ndị be anyị adọchitaba ya azụ mgbe nna be anyị eso mmadụ aka ntị na main market na atọnụ m ụtọ sụọ mmadụ aka ntị n'ime market gbuo anyị ọ na-enecha m fụ my dress nenegodu m anya ma na adị m ready ịdrag ya to where ebe ọ bụ na ọ chọrọ ka mkpụrụ aga I will take him down ndị mmadụ asị ya na onye akwa onye awe because gịnị ọdọ nwanne m nwaanyị aka gosi mmanụ nwanne amaghị m na ihe o mebe ihe ọjọọ mana na be anyị na-ewe ihe niile as normal mana enwe ndị na-ata ahụhụ ya ndị o metụtara na-ata ahụhụ ya ịma asị ebulu ozu onye ọzọ ọ dịka ebuku nkwụ ụmụazị a na-eme ihe a ma ndị okenye ma ụmụazị ma ndị nne ma ndị nna a na-eme onye gwa gị ihe ọ na-agabiga ịgba na-enwere ihe a ga-eji kọwagide ihe akọwagide ya kọwacha ya si na onye a ga-eme a ga-eji mme ya mmadụ ji nwee ret ime ya because enweghị m maka load na mgbe m nọ n'Ọnịcha a na-abụ nload si ya moto alarụ m na shop my mom because my mom ya na n'oge ọ na n'oge nload si ya moto anyị pụọ nọzie na shop ya lebe nne di ya mma elegide nne ọ na-agụ 12-1 gosi mma anọ ka ndị moto si Aba ha pụta n'ọpa iwe ka ha eme akaụntụ na Micmera Park ha mechizi akaụntụ then ha take off jebe ugwu Awụsa ana m anọ ụmụazị rọbụcha ndị ụmụazị nwee ike isi Ọka na-abata Ọnịcha late maybe moto ha gba late ha pụta n'ọpa iwe ị ga-anọ within 2 or 3 seconds or 2 minutes ife agbala ọsọ gidigidi n'ime abalị o fa gbakpụta n'ime paak ị na-ekwu na ụmụ agbọghọbịa eto nne ka efe menụ asị na ndị ori na-emefe atak ịma ife mmemme mkpọrụva akpọpụta m ndị agboro mụ na ha nọ na shop maka ọ bụrụ sọmpe m ada anọnwụ n'abalị nsị ha na ngwapụta n'ilo ha na-apụta ilo bụrụ ụmụ agbọghọbịa 3, 4, 5 of them nwe ba n'ime shop a dị na anọdị ya otu amara ka esinyelu na aka kpụrụ nwe ike na maka a na-alụsịgo ha akpa ha then game ha na-akpụzi akpọchie m dido outside mbutezi ute atụọ m n'ilu shop my mother there welu nkịta mmọkwu ya na chen mụ na ndị enyi ndị agboro mụ na ha na-elolu moto anyị ji alarụ n'ilu shop as early as 5 o'clock onye ọbụla ebinye ha na onwe ha nwe nkechi freshen up or freshen up echewezi eche ote enye ha ego moto ka ha nwee ike na ọgide ebe ha
ọ pụta na otu ha jitere ya na ndị mụ na ha nọ ma ọ dịbe agaghị amagburu ha tụpụ n'abalị ya ihe m na-ajụ nwoke ọbụla na-erepụ ndị a na-erepụ mmadụ ịfụ ha if you see them you go no ọnwụ onye ọbụla na-eme ya ada akụ ụda aka akụ onye nwoke ọbụla fụrụ nwaanyị di na nwa a sị na ụta gị na nwunye gị sef nwaanyị nọ iji ekwu ụgwọ isi ya ọrịa adebe n'ụlọ gị mgbe ọbụla ikpe ya akọsị gị nna biko ka ịrapịa na enwe ka o si dị ịrapịa ime ya n'ike ọrụ epụkọ a na-ejeli ya nga ọ bụ mụta aṅụrị ka ndị be anyị ụmụ agbọghọbịa be anyị si teta n'ụla nwee ike na-etinye bụ mkpu ka ụwa niile nwee ike mmalị ife na-eme because people na-anwụ because enwere ọnụ ga-ekwulufa people na-anwụ because fa chọrọ ikwu because fama na-ekwu ewere ha kọba akọ ewere ha tinye na social media onye bụ na achụbịa ọbụla ọchị mana ihe a na-ada eme n'ebe anụ anyị nwa nọ na enweghị ike iji ihe mere mmadụ akụ ya ọnụ iwere ihe mere mmadụ ka onye ahụ ọnụ ijeghere ya nga ọra m n'ọnụ ka onye ọzọ tikwu ọnụ ka anyị na-agakwa ndewo ka m bido n'ebe nwanne anyị nwoke ọzọ nọ nwanne anyị nwoke dịka anyị na-ekwu maka okwu a ọ bụrụ na eneba anya okwu anya dịka emepụta iwu a ga-na-eme maka iji wee taa onye mere nyawa ihe afụfụ ị nwere ike ịkwado iwu ga-eme ọ bụrụ na enweta onye mere nyawa ihe ka a tụọ ya nga mkpụrụ ọka ma ọ bụ igbuo ya egbuo nke ị ga-akwado ndewo nwanne nwoke ndewo ihe mere bụ na otu anyị fụrụ dịka nwanne anyị nwoke Chokomilo si ekwu kamgbe enwere m nwanne nwaanyị enwere m nwa nwaanyị enwekwa m ndị ọyị nwaanyị mụ na ha dị na ezigbo mma mụnwa ama nji ntị wee nụ were anya m wee fụ asị na nwoke mere nwanne nwaanyị ihe rape ụmụ ihe a ma eji ntị wee nụ ya so ọ bụ ihe jọgburu onwe ya ọ bụ ihe jọgburu onwe ya mụnwa ya sọpọtụ 100% 101% ịbụ ihe ọbụla eyi eme nwoke onye repụrụ mmadụ ma igbu ya egbuo ma ịtụ ya nga ahụ ihe ọbụla bụ ihe ekwesịghị ihe gọọmenti si na eyi eme onye repụrụ mmadụ si mee ya ebe m hapụ azịza gị gbara gbam nwanne anyị nwoke Ijele otu ajụjụ ahụ kwa ka m na-ajụ gị bukwa ya nke otu o si gbuo ya ndewo mana anyị nwa na-alụ MC na okwu na-eju anyị ọnụ biko ihe m chọrọ ikwu enwere ihe ọzọ n'iji zaa gị ajụjụ a enwere ihe nkiri mmadụ zitelu m na ekwentị m n'ụtụtụ ọ bụrụ nwa okorobịa ka obele nwa unu wee kụ na-afụgokwe o zitere m ya sị m wee were kwuo okwu ma nenesia ihe ọ bụ an eyesore nke a kwọrọ m wee mee o zitere m ya nwa okorobịa adọtụ onye lugolu 40 years ka obele nwa ya dị ebe 8 years n'aka kulie wee na-ere epue amara m onye nwudezilive achọrọ m ịzaga ajụ a ọzọ asọpụtaziri iwu ebe enibere nwa okorobịa na wee wolu mma wee na-egburisi nwa okorobịa ha na-egbu ya ọbara na-asachi ebe niile so n'iji zaga bụ na ọ bụrụ na eme ọ n'obodo anyị enwere iwu maka na ọ bụrụ na o nwere iwu onye uwe ojii na-eje ekpeselụ nwere ike sị gị ngwakwụta ajụjụ ka anyị ga-abata n'ebe ndị ahụ ị na-ekwu ka mgbe ihe m ji ekwu ya bụ na ọ ya agbasị m eme ya ntu ahụ enwe onye nwudere nke a m fụrụ ọ tọkwara m ụtọ amakwa na mmadụ ga a na-egbu ya na ọ bụrụ efi mana ọ bụrụ na esi ntụ a mee ihe ụmụ okorobịa chetara ha esi ntụ ahụ egbe ha akịrịkịrị ifuru utu ya na-eke eke utu ya ihe ọtụkwa gị mee n'ụwa ya eke jụọ ka m kwụsịkwa n'ebe a
aka m na-ajụ maka igbu nke a ijere na-ekwu ka awụdo ka atụgbuo ya n'okwute ọ sị ka eweta mma gbuo ekirikiri ndewo ijere ọ bụ na emechaa nwere ike zitere iwe ya inenesi ife ahụ ọ na-agụ akwa enenewuho nya enenewuho m ihe ahụ ndewo nwanne anyị ọwụrụ ihe o metere na repu ọ dizavụlụ ya ayo dara nwanne anyị ijere nwanne anyị nwaanyị Chizoba o ruo na nke gị Gani. Ihe m ga-ekwu aga na-eme dị dakpuru nwanyị ma sị ka egbuo mmadụ ekwetara m na nke a ọ dịrọ n'ike aka m iti iwu ka ewelu ndụ ịma nyewu ewepụna ya kama na ihe m ga-ekwu bụ na ndị na-achị anyị ruo ha tinye iwu si na nwatakịrị nọ n'afọ 4 years to so years na nwoke ọbụla dakpuru onye nọ na this age na a ga-enye ya life imprisonment. Onye nọ from 20 gbagobe ọ bụrụ na ewere ha ihe egbupụghị ihe o ji bụrụ nwoke egbupie si akwachie ahapụzie ya ọsọ ihe mmụọ ga-ekwu na ya bụ okwu mana nke igbu mmadụ ka mmụọ ekwetara m na ka onye adịghị njọ ijere ịka ya abịa ka Choko n'itinye mbe n'ihe o kwuru tupu nchefuo biko n'iji tụkwasị ihe mgbe izi m na-ekwu okwu n'obodo anyị na ọkwa ofu aza ka nna aza nwee sị ekwuru m n'obodo a na ine nwaanyị anya eke kwụsị n'iru gị ebe ahụ bụrụ ofu onye sị m na-asị mfụzi ihe takọla ya na kọment n'obodo a ka nkwụkwa ya ọzọ iwu nọ n'obodo a bụ nwaanyị obodo ọbụkwa ụmụ nwaanyị be anyị n'obodo a gbara akwụna alụlụ onwe ha striti ụmụ nwaanyị be anyị ọsọ gị kurie na ahụ na-eje ndị obodo agbasara ha inwe ajọchi ọkwụsị ebulu unu jee steshọn nwaanyị obodo ụmụ nwaanyị lokal ebe ka ị na-afụkwu ha anya iwu obodo a bụ na enwude gị na nwaanyị lokal obodo merụ na ụmụ nwoke be anyị ọ bụrụ na ọ bụrụ ụfọdụ ụmụ nwoke be anyị ebute ego ezigbo ike n'obodo a mana ihe afọrọ ha anya iwu enyelu mere ụmụ nwaanyị ji anọ na ọnya ka ha ji na-eprotest maka 2020 achọbụla ime bifo coronavirus bịa enweta gị na nwaanyị obodo ebe a ụzọ na-abụ ekpesịara ikpe ebuje Saudi Arabia ejekwuo onye ahụ na injin ọ na-eme ụmụ nwoke be anyị ụjọ abaa ya arụ ịfụ nwaanyị lokal na-agba ọ na-asịgodo excuse me my friend ọsọ a na-aba ụkwụ maka na eke nwudego na ịnọ na nsogbu kọmọnụ nwaanyị India na-abụrụ onye obodo onye India fụ ka gị na nwaanyị befa kwụ ọkpọ ụmụnne kpọọlụ ya eke wee bụrụzie nwaanyị obodo sọsọ nwaanyị be ọ maka onye ahụ na-ekwu ihe ahụ ọ bụrụ na ọ bịara ọfụ n'obodo a ka o fesi ihe ọ bịara maka na ọ daghị ama ndị Arabik ebidogodo obodo a wee bee ya aka ha nwere ike gbuo ese nwere onye ya nwe ebe ebu eje Sharia law ọ dị ka mgbe m nọ n'ugwu ejigo maka mgbe m nọ n'ugwu Hausa ejigo maka nwaanyị bepụ ofu nwanne anyị nwoke ofu aka enwerere ewuti onye Hausa ọsịa nwanna nya mmiri da iska ọ bụ na ọ bịara idina nwanne fa nwaanyị ha ji mma wee bepụ ya ofu aka Sharia law ọ bụla m chọrọ ikwu so o nwere iwu kwesịrị eti n'obodo nwanne ịfụ nwaanyị ọsọ abaa ụkwụ ndewo Choko kedu ebe ịkwa nkwụ ọwụ igbupụ aka ka ọ ịkwọ na injin ka ọ igbupụ ihe eji bụrụ nwoke ka ọ inye nga mkpụrụ ọka ka ebe ịkwa nkwụ n'anya agwa m na mmiri si n'isi wee gbarụ mana anyị chọrọ aka m ka ga-abịa ebe ahụ achọrọ m ka anyị zagwodo ya tupu anyị abịa ebe nke ahụ nwoke ọbụla nịrị obi ide nwa mmadụ Chizoba ji enyewe years from 5 years to 6 years si mee nka from 7 years to this one
awụrụ nwunye m ga-asị just chop it off man. Ọ ga-asị chop it off. Say chop what off? I said just chop it off man. See what ihe kọtụ ihe jụrụ nwoke. Nsị nna aka ma ị ga-akọtụ nwoke ihe jụrụ nwoke. Nna aka mma na ọ jere nga mkpụrụ ọka. Because onye jere nga mkpụrụ ọka n'ọnọdụ ka onye nwụrụ anwụ. Ma afọzi ya nga be anyị. Okay, ka anyị kwuru nke bụ eziokwu dịka ebe anyị si na anyị bụ ndị ụka na anyị bụ ndị kristian na anyị kwenye na Jizọs. Onye ejezie nga mkpụrụ ka hapụ isi bụ because onye ya tụrụ nga mkpụrụ ọka n'ọnọdụ ka onye nwụrụ anwụ. Because nwa anyị nọ na be anyị ga-eje nga gaa na ya 2, 3, 4, 5, 10, 12 years, 15 years. Ọgụ na korona agaghị egbu ya na-agụ ga-egbu onye ahụ. So onye ọbụla mere ya tụtụ onye ahụ nga mkpụrụ ọka ya jebe nga because onye mere ihe aka ga-eme ya ọpụtakwa ọnwa ihe o mere ahapụ ya ipecha ya ịtara ma ọ pịa ya ma rapụ ya ọpụtakwa echi ọ ka ga-akụ ndem more than many souls again ụmụazị ọ ka ga-eme ya ga-aka ngụ because ọ dapụ na-arụ onye na-eme ya onye na-eme ya ịma na obodo anyị nọ na enwere grupu ha na soshal midia na-atrak ndị mmadụ isi enwere meseji ị ga-ese ndị na na-afụ meseji ise na m ka ha si eme datin afụrụ ị na-achatị nwa ụmụazị 10, 12, 14, 15, 16 years ha ga-anọ na-atrak until esi mbọsị ị ga-aga n'ụlọ dị gel a ma ezi ị ga-agwa dị gel si ya bịa ị ga-anụta ndị awakpuo gị tii gị na live na Facebook ihe ahụ ụmụ okorobịa na-eme ha nwee grup ha bịaza na-asị gị ị na-asị na enwe ọgwa a na-enye gị proof na-enye gị evidence bupụta conversation gị na nwatakịrị a niile ibu ngosi gị picho foto ebe ise lichara arụ gị asị gị akwa ịma na nwa awụ nwatakịrị ka na-asa arụ n'afọ na-enwere ife ọma onye ọ gara ayọ biko na-agwa ya na ha ga-asị gị sorry mate there's no need for that the cops are coming a ga-asị gị sorry mate because ndị ọcha dị anụ ndo a ga-agwa gị na eke na-abịa ndị mmaga eke ahụ na-abịa ị na-asị biko nwunye m kwa na-asị gị so ị nọ nwaanyị ije ụmụazị then ị na-emebi nwa 10, 12, 13, 14, 16 years ihe ejere ya nga mkpụrụ ọka so onye ọbụla mere ya jebe nga mkpụrụ ọka so that ọ nọzi ya dị ya ọwụzie na ụmụ nwoke ka ọ ga-emewe dị ya mewe ha gbuzie dị ya were uwe otu o si kwu ya daalụ ndewo Choko ijere ndewo nga n'ikwu ya ofu okwu m chọrọ ikwu nwere ihe ọzọ ụmụ nwaanyị ba nke bụ eziokwu bụ na nwaanyị bụ ugwu mana o wutere m tata na ebe a kpọrọ ka nwelu jeneral Naijiria na-ada asọpụrụ ụmụ nwaanyị wee ihe nnekwu na ana m adụzi ụmụ nwaanyị anyị ọdụ ụfọdụ ụmụ nwaanyị ada akwanyere onwe ha ugwu enwere ofu ihe onyonyo m mere mgbe wee sị nwaanyị ihe enweta nwoke pịa ọkpọọ gị onyocha ahụ nwoke enyojuo n'afọ ọ pụtara na nwaanyị onyoro n'efere mbụ onye ọgbakọ mbụ kelili chiwetara agụsụ na ike a na-ezo ezo ka a nọ n'ilo onyochego fụọ ihe niile o nwere ozi dizaya ihe ga motivate ye ịvalụ gị ka ụmụ nwaanyị be anyị ha kwụsịnatakwa ihe ụmụ nwoke ya adawo maka mgbe ị chụọrọ nwaanyị ọwa gị isi hit gbaa gị inweta nwaanyị ahụ ihe akwanyere ugwu dịka nwanne nwoke Chikomilo si kwuo mgbe nwe ihe a na-apụta onye jegolori nga aboki asụka nwaanyị n'aka si na engagement n'obodo fanọ bụ ife ime nwaanyị engage o nwere ike wele gị eje rụta fọlum sampalo iwesichi dị ego ahụ kọrọ nwaanyị ahụ akụkọ 6 months ndị ọcha na-akpọ ya 6 months wages gị ego ụgwọ ọnwa gị for 6 months ise bụ gị di ya ije na ife ya na-ere ring na je shop ife ya na-ere ezigbo ring na mgbe ị spend ụdị ego ahụ gbenye nwaanyị ring n'aka ị ga-ama uru ọ baara gị na ịfụ na ụmụ nwaanyị be anyị o kwere ndị na-akwanyere onwe ha ugwu mana ịgbaza na ndị a na-akwanye ha dị 100%, 75% apụọla n'egwu ha na-ejikwuzi akafa kịta anwekọtara na-ajụ a na-akwụ ụmụ nwaanyị ụgwọ na like and the comment o nwere nke njọ ọsọ na ka o wee nweta more like and comment oyiri brezi na panti tii na Facebook ya na messenger status ya o nwere nke nchatụrụ fụ mbọsị gwa ya ọsị m is my life to live that is my life because it's your life
you dress anyhow on social media. Ha mara na ihe a na-aga viral. Na every little video email post or picture. Agwa gị how far ọ na-aga, nwere ike ịga afụ comment, but Facebook emege nwere ike mmadụ 100 afụgo once. Mana ihe amara na ọ gago far. Hapụzie na onwere comment and onwe ndị fụlụ ya mana ha chọrọ ikwu okwu, ụfọdụ ya afịa save na phone ha. Mana ha ga comment. Onye ka ndị mmadụ amara. Biko ka ụmụ nwaanyị be anyị na-akwanyetụrụ onwe ha ugwu. Ọ bụ nwoke gị na-ekwu good morning, how are you? Ihe ana m afụju anya na efere mba ụwa, nwaanyị a na-agba ọtọ, nke abụrụ mbụ ka ha na-akwanyetụrụ onwe ha ugwu. Onye mere ibezie na Naịjirịa nwe nke mụ na na-ekwu ofu mbọsị ebe a, ọ sị gịnị ha na nwaanyị wee ihe nwaanyị bụ na onwe onye nwaanyị bụ nsị nwanna na nwaanyị bụ ife. Ana m nkwụchakwa nwere onye be ifụrụ ya bụ nwaanyị. Nwa mbọsị m dele na platform ụfọdụ ụmụ nwaanyị na-edele m ozi na-asị m you love this your baby. Nsị asị for that woman that stood beside you when you were nobody. That's when I became. Never you joke with her when you become somebody. Ya bụ nwa na-ege m ntị, o mekele m. Ana m mejiri egwu n'ụwa. Ndewo. So nwere ọtụtụ ụmụ nwaanyị dị ntu ahụ. Ka anyị na-akwa ya ugwu, ọ bụrụ nke mbụ, nke ịbụ m chọrọ ịchịkọta tupu ikwube. Ifụrụ ama ka a na-ekwu maka ụmụ okorobịa na-aṅụ ihe ọṅụṅụ na ndị otie. Ifụrụ ndị ọgaranya anọba anyị. Agwaghị ụmụ nwaanyị ha na-awakpo on daily basis, mana onweghị onye na-ekwu okwu maka na asị na when the rich offends the poor, they call it not their way, not normal lifestyle. But when the poor retaliate back, ndị bekee si na akpọ violence. Ndị ọgaranya na-eme poor masses. Ụmụ nwaanyị ndị a na-ere, o nwere ike ezite driver ha say go and bring her, go to school, get me. O nwere ike a na-agafe say get this girl, atụ ya na moto. Rape way without her consent and nobody will talk. Dịka Chukwuemiliosu kwuo, the girl are now in silence and pain all her life. Ndị ọgaranya na-emekwa alụ, ndị ọgaranya a na-ekwu ọnwa na-ekwu ibe. Abụla ife nwere ike ikwu. Ndewo ijele. Ọzọ gaa n'ihu, otu a ga-esi wee kwuo onye ukwu wara, kedu ndụmọdụ ị nwere inye ụmụnne anyị ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke? Maka dịka anyị na-ekwu ebe ụmụ nwaanyị nọ, maka anyị ma na ọ ka njọ n'ebe ụmụ nwaanyị nọ, nyawụ ndakpo, mana ọ na-emekwa ebe ụmụ nwoke nọ. Nye ndụmọdụ. Ndị be anyị ndewo. Ndewo. Ndụmọdụ na-enye ndị be anyị ọkachasị n'ebe anyị bụ ụmụ nwoke nọ. Ana m asị onye nwe awọ ya zọkpọ ya afọ, onwe nkapụ kapịa ya ọnụ. Alụ kwụsị maka na ihe alụ ka ọ bụ nwoke ịwakpo nwaanyị, ọkachasị nke na-agba m obi bụ nke ụmụaka, ụmụ obere nwaanyị, ọ nke ha na-agba m obi. Ihe m na-ayọ ndị be anyị bụ na biko onye na-ebi ụdị ndụ a, ya biko onye sepụ aka enwe n'ofe. Na-ayọkwazi ụmụ nwaanyị anyị, biko unu ya akaba alụ na-akwanyere onwe unu otu ọbụla unu ga-esikwa ebe unu agbazi n'ọtọ apụta n'ilo, unu agbazi n'ọtọ ọta unu na-agba in the name of fashion. Ọ dị njọ and ọ dịgo too much. Biko unu ya na-akwanyere onwe unu ugwu by iyichi onwe onye na-asị gị wee blanket wee kpuchie onwe gị. O nwere ihe bụ mmadụ idresi ọfụma na-edresi n'ọfụma, kama anyị ma na o nwere ụmụ nwoke bụ otu ọbụla isi wee dresi ya, anya ha ya adị n'ebe nwaanyị nọ, mana nyere na anyị aka idresi ọfụma ọkachasị n'ilo. Biko anyị nwa bụ ndụmọdụ na-enye ndị be anyị. Ndewo. Ndewo nwanne anyị nwoke ọzọ, daalụ. Ka anyị gaa n'ihu n'ebe nwanne anyị Chizoba nọ. Chizoba, gaa n'ihu. O nweghị ihe ọzọ ma m ga-ekwuzi. Ihe m ga-ekwudebe n'okwu a bụ onye mara ihe dị mma ya mee, onye mara ihe dị njọ ya wepụ aka ya. Ọ gwudebe. Eziokwu Igbo TV nke bụ eziokwu bụ na ọ bụrụ na amara ka ụmụ nwaanyị si afụ onwe ha,
ọ nne m mere ka m mata na nwaanyị bụ ugwu. Ifụrụ nwaanyị amarakwa m ka onye ọzọ si abịa, mana enwere ike nne ekwu ụfọdụ ụmụ nwoke asị na ọwụwa ma rapa na-ekwu ịdị okwu a. Nwaanyị bụ ugwu. Ka m gwazie nwoke ọbụla chọrọ ibi ogologo ndụ, nwaanyị ọbụla nọ na ndụ gị bụ nwunye gị, imeta ya ọfụma. Ha na-ebu ụzọ afọ ife ọjọọ chọrọ ime, buru ụzọ n'ọlụ ọgụ. I nwere ike mgbazi nwunye ya na-agba njakịrị da ọsọ ha na ịmakwa ife melụ mgbe dị ntu a, mana ịma ana ha agba edebe sikret. Nwere ihe mụ na nwanne nwoke na-ekwu mbọsị a, ọsị m na ara na enyi nwaanyị agha ama nsị ya nwoke na ụmụ nwaanyị bụ the greatest and highest CID enwere n'ụwa. Na ọ chọrọ ime investigation about you, she will spend all her time to find out. Mana gịwa bụ nwoke nwere ike na-achụrụ ego nye nwara na-eme nwanne anyị nwaanyị ọ nwaanyị ka ọ bụ ọmanye ọkwụ na-asị okwu onye ya na-ekwuwasị. Nwaanyị chọrọ ịchọpụtarụ ka ngwa ife melu. O nwere ofu onye na-abụ mpost foto m na efere mba ụwa, o je comment ya, this Ijele, you are handsome, I love you. Amara m na onye be m jere kọpịlị afa nwa ahụ send arịa frere ha mee ihe friend request fa na-akpa n'azụ ma amaghakwa m nna gwa ha kpazuo n'ofu ahụ akpazugo ofu ahụ amakwa m. Mana onye be m pụtara ofu mbọsị wee sị m nya na-asazi n'ọnụ sị m na you are lucky, I thought you have something with that girl. Na ya na onye amatara for over 1 year ọ na-amonita anyị na ọ jụgidere se the girl Julius village ebe the girl si ka ịfụkwa ụmụ nwaanyị enyi ya nwaanyị mma the girl Julius ọ na-agwazi nka family onye ma amarọkwa na mbụ, mana nwunye m na-agwazi nnọọ o jekọ mmalụ family be the girl ọ bụrụ ụmụ nwaanyị. So biko nụ ka anyị na-akwali fu na ndị a dị egwu. Biko nụ. Ndewo Chizobachi Choko nwanne anyị nwaanyị asịrị m asị. Mana tupu ka ihe m chọkwara ikwu bụ na tupu a na-enye mmadụ nga mkpụrụ ọka na ụfọdụ ụmụ nwaanyị anyị na-asịkwa asị. Tupu enye mmadụ nga mkpụrụ ọka, ị ga-ewetakwa evidence. Evidence enwe vidio eme mgbere. Ọ bụrụ na o nwere ihe ị ga-eji wee kwado ihe ikwu na onye a makpudo gị, o nweghịkwa nga mkpụrụ ọka a na-atụ, maka ụfọdụ na-ejizi ya bụ ihe wee na-asịzi asị n'isi nwoke mmadụ. O nwere ka esi aga the test, o nwere ka esi eme the test ebe a. A na-eme the test. Gbam. Nwanne anyị Choko. Igbo mma mmanụ. Asịzi ka anyị werezi ohere a dụọ ụmụnne anyị ndụmọdụ otu a ga-esi were ahụgwụ na ihe dụrụ anyị, mana ọzọ kedu otu a ga-esi were kwa anya onye kwuwara na nkenke tupu ọdụ ka a na-adụ na ọ bụrụ anyị adịghị ekwu otu anyị esi mee ka ọ bịa nata ọgwụ ya. Otu a ga-esi wee mee ka ọ bịa nata onye ndụmọdụ ahụ kwanụ maka ọzọ n'uche onye adịghị njọ ekwuo na nke si na dịka anyị wụ ụmụ Igbo maka emekwa enume ana anyị awụhụ ndị London, anyị awụhụ ndị Amerịka. Ọkwa ya mere anyị ji wụrụ ụmụ Igbo, maka na anyị chọkwa na anyị ga-mee ihe dịka ọnụnụ di na nwunye, anyị ga-aga nnakwa n'ụlọ mekwa ozi omenala. Inekwa anyị izu ahụ anyị ga-emenyawa ihe, anyị agaghị enyi ka ndị London, anyị ga-abịanye ikwu isi agụ mekwa ụmụ ihe a mekwa ka ndị Igbo. Ọ wee wụrụ ya na ọ ga-adị mma o ruo ohi ahụ kwesịrị ka anyị wụrụ ndị Igbo, anyị emekwa ka ndị Igbo. Ndị Igbo na-enyochi onwe ha, ndị Igbo anaghị agba ọtọ. Ya na-asị na ọwụ maka ịgba ọtọ mere eji wee nne ya adakpụ, mana anyị ga-echetakwa na ejune kpụrụ omegịnị ọkpụrụ ikuku ya anyị agaghị echefu ebe anyị si cheta na anyị wụ ụmụ Igbo. Maka na mgbe gara aga onye ọwụna bụ nwaanyị gago na onye ugwu na-ekwu okwu mesaghị aka, ọ ga-adị ka onye mesara prezidenti aka. Maka ụmụ nwaanyị Igbo anyị ndị eji gịnị ugwu wee mara, ọ ya wee ebe m hụrụ ọzọ na-aga na-asị nke ọbụla anyị na-eme anyị na-echetakwa ebe anyị si, na-echetakwa ọdịnala na omenala anyị. Gaa n'ihu Choko. Igbo mma mmanụ. Ndewo. ụmụnne anyị ndị nke nwaanyị ịmụ na-abịa n'ụwa niile na ụmụ anyị ndị Igbo maka na esi na mma gbam afa ka eji ama atụ. Elote mgbe mmadụ ka pempem nọ Lagos mgbe ahụ ụmụazị Yoruba afọ nwatakịrị Igbo ka ọ gafere taa
asị ewe ọmọ Igbo ya ofe anyị gọọ ewe ọmọ Igbo ya ofe anyị bàjẹ́ asị lekwa nwa Igbo a na ọ mara ajọ mma eziokwu na ụmụnna anyị ọzọ okwu ga-amaka ijele okwu ga-amaka Chizoba okwu ga-amaka mana ya bụ ife ịfụ na o nwere ike ịkwụsị akwụsị ịma ife njikwa na o nweghị ike ịkwụsị ihe butere ya bikọsị ebe anyị si bịa ebe anyị si pụta anụ okilikili anyị otu okilikili anyị dị sọsọ ofu ife ga-eme ka nya bụ ife benata asọrọ m na ọ ya kwụsị na ọ ga-eme ka o eji benata tụ gosọta anyị nwa nọgide n'obodo anyị nọ na ọpọ na iwu niile nọ n'obodo a ọ ka na-emekwa ọpọ na iwu niile nọ n'obodo a sọm ga-achọ dị ime ya ha mee ya ka ha jee nga zuo ike ịma na nga obodo a na nga ba ya bụrụ ofu maka onye nọ na nga obodo a otu ị nọ na be gị na-awọchị Sky Sports na-awọchị Premier League ọ nọ na nga dị a na-awọchị ya ị na-ege CNN ọ nọ na nga na-ege CNN ọnya ihe dị iche between anyị nwa na ndị obodo a sọsọ ofu ife ga-eme ka ihe a na-ekwu okwu ya benata na-abụ mbụ strọgụl a anyị nwa bụ ndị Igbo na strọgụl bụ ndị Biafra na strọgụl ka anyị nwere onwe anyị onye ga-eme ka nya bụ ife benata ọwụ na anyị megide astrọgụl gide ife a na strọgụl gbagide mbọ enwe ka anyị si nweta onwe anyị ewelezi iwu bụ etinye onye ọbụla ege ntị wee kpuchie ụmụ nwaanyị anyị so nwoke ọbụla chebele eche ma ụdị ihe anwa ọ mago ụgwọ ọrụ ya mana nwanne anyị Choko otu ihe si dị ugbu a anyị agaghị anọchewe mgbe ahụ maka o nwere ihe ikwuru mgbe anyị na-ebido were sị na nke bụ eziokwu na ọwụ na nwa were ntị nnụ na onye ọwụna wụ onye Igbo ọ bụrụ sọsọ ma ọwụ nne m ma ọwụ nwanne onye a ma ọwụ onye a na-awakpori ya obi agaghị adị m mma ihe m ga-eme onye ahụ ntị nụ ya ọ ga-asụ nwụọ o wee bụrụ ya ana m abịa Choko asị na echi ma ọwụ na mgbede na anụrụ na o nwere dịka ikwutecha n'okwu niile were sị na memere na ọ ga-enwerịrị ndị isi agbakọ ha ọnụ ga na-eme ya na-eme nke ahụ eziokwu mana dịka i kwuru na mbụ anyị bata nwere onwe anyị ọ ga-eme gịnị ọ ga-esizi ike mee gịnị taa akpụ mana tupu oge ahụ eruo anyị chọrọ ka anyị mee ka ndị ọwụna na-ege anyị ntị nwee ike mara na ha nọkwana sị na dịka anyị na-eche ka oge ahụ ruo mgbe na-adị anyị mana ọ na-aga ịbịa na mgbe na-adịghị anya ka imerụtụ tupu oge ahụ eruo anwakwana agwa sị ka imerụtụ maka na imere ị nwere ike ihe ha ana chọrọ ka m jiri ohere a were dọọ ndị a aka na ntị ị nwere ike sị ka ị ga mee na mgbede na o nwere ike na anyị ga-enwere onwe anyị echi o nwere ike ị gaghị anọzulu onye wee echi maka na ihe awụ ihe jikpụrụ onwe na njọ ekwesịghị iji ntị nụ ya o nwere ihe mere nji na-ekwu ya nwanne ịma ihe m ji tinye otu m si tinye ya bụ na ịnekwa n'anya fụ nkwado ụmụ nwaanyị anyị na-akwado ọkwa anyị nwa awụ ụmụ nwoke bụkwa ndị be anyị na-ebubata akwa nwafa na-eyi maka ọ bụ na fa buru ya bata ụmụ agbọghọbịa anyị yiri ya fa ya tara akwa anwa ata so ụmụnne m ndị nke nwaanyị biko unu anụgo ife nwanne anyị nwoke ọzọ kwu na ife nwanne anyị Ijele kwu biko geenụ ntị na ndụmọdụ ha ọnụ ọbụla ịnwa inwe ike inyi unu nekwana anya ụfụ na asọmọfụ ụmụ akwa ndị a na-adị ekpuchi arụ ọnya na aka adị chip maka ị na-anya afụ na akwa eji alụ ya dị esisi ike ọ na-aka adị chip mana ị na-anya ezigbo akwa na-agala ọnụ and ọ bụrụ onye ọbụla ga-emenwu ya fọd gọsọta m na ọ m na-egolo nwunye m akwa ka nwaanyị m ọ bụrụ onye oke akwa ọmụ m jee afịa na-eje masị m ngwa nke ọ bụrụ si ya ọ ga-asị gị na there's no need for that nye need ihe because enweghị ebe ime obodo ibe anyị wụnụ enweghị pati nwere ike bụrụ only summer
ehichakwa ọdụwakwa for another year. Okay, So biko ụmụnne anyị biko jitini iwe wene gị ịnọcha this program o nwere ụmụ nwaanyị ga na-anụ unu obi ha ga na-ahụ biko ka nnụtakwa onye dịka Choko gaa n'ihu. So biko ụmụnne m unu ga-ejisi ike na-ekpuchinata onwe unu biko enweghị isi mitie nwoke ọfụlụ gị na ya na-amarọ ọsị gị bịa bịa ijebe kpọrọ nwanne gị nwoke ma ọ kpọrọ enyi gị nwaanyị maka ndị mwakpu anya ka m ji ekwu maka elote m mgbe m bịata obodo oyibo ọfụ nweta enyi nwaanyị mkpọ ya si ya bịa ndị ọ na-abịa ha dị 5 bịa be m ma dị 5 bịa be m adị 5 bịa be m a ọ bụ na m nwee bọtụ kọvasi ya 5 na friji nna ha ga-aṅụchi ya ọpọ na ihe ha yikwa bịa be m o anọ m na-enwe hope na emecha n'udo ga-adị 5 of them asọ piano ga-aṅụcha mmanya na-egbu ha ka batazi na so biko ijebe na nke nwoke for the first time onye na-amarọ kpọrọ mmadụ jee for safety reasons ọ ka m ji ekwu gị nezi anya ibi onye afụ na onye ọ ga-ekwe gị nyọm ma ijebezi ọzọ ijebela onwe gị mana ụmụ nwoke anyị na-awakpu nwaanyị unu anụgo n'ụdị ya ọdụrọkwa mma ibe ga na-emekwa ife ịma na-eme nwanne gị onye adịghị mma eme na nwa mmadụ aka m kwukwa n'okwu m akwa nwere nwaanyị yirigodo maxi iyirigodo long skirt nwoke ti iwakpu gị so ofu aka ntị ifuru ofu ụba ụta m na nwere aka m kụọ nwaanyị na ntị na ọ ga-akpa asụgodo ewe for 30 minutes before nwata ebe ọ nọ ọ dị ka nke ijele nwanne nwoke kwu si na ha si egwu na-abata fụ ka a na-awakpu nwata nwaanyị ijele ịma ihe zọ nwata nwaanyị a ọnụ ọzọ nwata nwaanyị a ịmakwa na agbaghị isi na kolota anya ma mgbe eji yipụ ya traụza oyi ifu ndị rapist ga-eme anything n'ụwa o mee ihe ọ chọrọ ime ọ wara ntụgoro ya nwe inye gị drọgụ ọ ga-adrọgụ gị ịpasị ewu o meghị ihe ọ chọrọ ime so biko ụmụnne m ndị nke nwaanyị dị n'ike afọ biko kasa nne m mụtara nwaanyị eziokwu na m amụtabe nwaanyị mana mụ agaala ka ihe ọjọọ mee anyị nwawu ndị Igbo kọsa adị m very very Igbo tii biko nya ma alụ unu mma ndị nke nwoke kpachalụ na anya unu maka nga Naijiria arụkwa nga obodo oyibo ihe na ọ na nga nwụọ daalụ anyị ga-aga n'ihu mana ọ na-agatekwa n'aka biko achọ m ka unu pụọ biko ijele gaa n'ihu tupu m aga n'ihu biko ihe m chọrọ ikwu bụ dịka Chukwumelo si kwuo ụfọdụ ụmụ nwoke a nke bụ eziokwu bụ na afọ m obi aṅụrị nwoke na-enwe n'ịkụrụ nwaanyị ihe wee magolu ya enu nwaanyị a na-ebe akwa ka edị jụọ eche m na ụtọ ihe a bụ nwaanyị na-eti mkpu ọṅụ na-enwe aṅụrị nwoke pụtazi kụọ nwaanyị kụjizi ọ na-ebezi akwa n'ọlụ ka osisi ị na-egbu onwe gị ọbụla bụ ụfọdụ ụmụ nwoke a na-echekwa eche ihe abụrụ kọmunikeshọn makwa o nwere ka gị na nwaanyị esikpa nkata nkịtị o were aka sị gị bebi I have come gị bịa gbubezie n'ọbịago maka kọmunikeshọn nkịtị ka ihe akụtọrọ ya nwa mmadụ wee magolo ya elu what joy ka ihe aṅụrị ị na-enweta na ịdị ahụ biko ụmụ okorobịa ọ bụrụ na ọ bụga na ịbụra ntachi ndị ugwu na-elesa ụnụ ọ tara madol ọnụ na-aṅụ o nwere ọnọdụ nwa kodin ụnụ aṅụzina onye ọ na-ekwu ha ọjọọ gbọọ ncha ịgbakwu ncha nwa problem inwe ike pịa isi na WC eburu ozu onye ahụ mmadụ na-enwe WC na be ha gbọọ ncha ha bụ ụmụazị mmadụ biko ụmụ okorobịa biko nụ ife ase n'oto repu maka na eme nwanne gị ọkacha nne a na-ahapụrụ obele nwa n'ụlọ o nwere ụmụ okorobịa na-arụrụ ha na obele nwa ifu kesi ụmụnne m ifu kesi a na-ebutela anyị mgbe ụfọdụ ọ na-eme m ifele ikwu mmadụ ga-ahapụrụ obele nwa ụfọdụ ụmụ ụgbọ ị na-ahụ obele nwa ọ gaghị aka n'ike obele nwa dụ ebe 4 years ị na-enwe ya aka n'ike nwa ọga na-ada afụta ndị asị ndị dị poses ya bụ omume ajọka ndewo ọ na-agate n'aka ka m nwee ike hazie nya ihe o wee bụrụ ụmụnne m anyị na-ekene n'ụzọ pụrụ iche maka iweta ohere
ịnọrọ iwepụta ohere nọnyere anyị maka na ihe onye ọbụla nwere ihe ọ na-eme mana ị hapụ ya sị na ị ga-eme gịnị wee nọnyere anyị kpọwacha ahụ na anyị nwere ike anyị ha akpọcha ha mmadụ niile maka ịkpọ aha onye ịkpọ aha onye ahụ dịka ekwuru onye a n'anya kpọọ onye a asị mana anyị hụrụ mmadụ niile n'anya o wee bụrụ ya okwu anyị ji n'ụbọchị nke taa dị mkpa ndị oyibo na-asị na ọdụ very important maka ịwakpo ma ọwụ nwoke ma ọwụ nwaanyị n'ike maka a na-awakpo ụmụ nwoke n'ike o wee na-asị biko ọwụ na ịma akwa wee na-asa ahụ mara onwe gị maka ọwụ na onwe otu anyị si were nnụ na ya wụ ihe mere anyị ga-mee nchọta nke ndị oyibo na-akpọ investigeshọn wee chọpụta na ọwa eziokwu anyị ga-agba gị n'anwụ maka na a sị na ọhịa na-eme gịnị na-asọ nkata ihe pukwe n'elu ọwụ na gụwa wụ ọhịa na ị na-asọ nkata ị na-epu elu nkata ga-abịarịrị o wee bụrụ ya ụmụnne anyị niile ekwutechagwa okwu ma ọzọ Chizọba Ijele Choko mmadụ niile ekwutechagwa nyawa okwu ndị Igbo sị na ntị na-anụ ihe ọwụ ma ọha ka okpu ata ma ọwụ taya 911 onye ga-anụ ihe ga-anụ ihe ọ kachasị ndị a na-akpọta nwatakịrị ka ya na-abụ wee nọrọ biko ọwụ na ị na-akpọta nwatakịrị ka gịnị ya na-abụ nọrọ gbaa mbọ hụ na gịnị na anya gị na-eru ebe ọ nọ ọwụ gị isi maka na ọwụhụ nwa ya anya gị agaghị na-eru ebe ọ nọ ị gaghị ama ihe na-agabiga mana ebe ọ na-aga ụlọ akwụkwọ ma ụmụ ihe ndị niile ị kwesịrị ka gịnị ka anya gị na-eru ebe ọ nọ maka na ọ bụrụ na anya gị anaghị eru ebe ọ nọ o nwere ụfọdụ ihe ị gaghị achọpụtasị na-eme gịnị na-aga n'ebe nya nwatakịrị ahụ nọ nyanwawụ ihe ga-eme ome gịnị o mechaa tonite nyanwụ ihe ga na-enye nsogbu ma ọ bụrụ na adakporo ya mgbe ụfọdụ ha anaghị enwe ọnụ kọọ nekwa ihe ha na ije gara o wee bụrụ ya ma ị kpọtara nwatakịrị mbimbi ma ọwụ ụmụ gị ma ọwụ onye ọwụ na ọwụ biko ndị nne na ndị nna biko nụ anya ụlọ na-eru n'ebe ụmụaka nọ ụmụnne anyị ụmụ nwaanyị ụmụnne anyị ekwuchagwa ihe ndị niile anyị anaghị asị na ihe mere eji were na-awakpo mmadụ maka otu onye ahụ si were ji ejiji mana ihe a na-akọwa gịnị wụ dịka anyị wụ ndị Igbo cheta na anyị wụ ndị Igbo ọwụzikwe na onye ahụ wụ ofe mmadụ ma ọ wụ onye ugwu nke ahụ dị iche mana ọwụ na iwe onye Igbo anyị nwawo ndị Igbo anyị nwere ihe eji mee gịnị eji wee mara anyị a maara anyị dịka ndị mere gịnị ndị mara mma mmadụ ịgba ọtọ ahụhụ ya ga-egosi na ị mara mma onye mara mma amagwo mma ọsọgbodugu were gaa nyiri na ị mara mma wụ na ị mara mma ụmụ nwoke ga-ekwukwu nke bụ eziokwu na ha hụkwa onye mara mma ha ga-ama onye mara mma ma onye ahụ oziri ahụ ya ma ozighị ahụ ya nke bụ eziokwu na mgbe ụfọdụ imechaa ka ụmụ nwoke niile hụ ahụ gị ihe ị ga-adụ ha mma wee ịga na akwa o nwere ike ị gaghị adụ mma ọnụ o wee bụrụ ya nke ọwụ na ọwụ na-enyere mmadụ niile aka ọ dịrị ogo mfe megịnị nyichie onwe gị onweghị ihe dị njọ na mmadụ nyichiri onwe ya nke ọma dịka onye Igbo ọwụ a ga na-eme gịnị anyị ga na-agba mbọ hụ na a na-agbasa nyawa ozi nyawo mmadụ ịdakpọ nwoke ma ọ bụ nwaanyị n'ike awụ ihe dị mma onye ọbụla merie onye ahụ na omenala Igbo ọwụ nnukwute arụ anyị ga-ekwu onwe ihe ndị ọzọ anyị ga-ekwu mgbe ọzọ na-abịa abịa maka ịkpụ arụ na ụmụ ihe ndị a dịka omenala Igbo si wee dị anyị na-ekene mmadụ niile ịnọnyere anyị n'ụbọchị nke taata anyị na-asị ka ụfọ ji fọ ka ụfọ anafọ oge ndị Igbo ka na-abịa mana o nwere ihe ndị anyị na-ahazi ịmagwo a na-eme nke a na-eme nke a mana mgbe anyị hazichara mgbe a ga na-eme ya anyị wepụta mgbe ga-awụ oge a ga-eji na-eme kpọmkwem anyị ga-emekwa ka ụnụ mara mana mgbe ụfọdụ anyị ga na-eme gịnị anyị ga na-abatakwa na-etinye okwu ọnụ jisi ike hụ na ị na-eme gịnị na ị na-agbasa nyawa ozi ka nyawa ozi na-eme gịnị na-aga n'ebe niile anyị na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche ụmụnne anyị ndị sonyere anyị biko nọrọkwa na ya nwe ihe ndị ọzọ anyị ga-akpa anyị na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche mụ na Chiugo anyị na-ekene ụnụ ụzọ ọma wise Okenna Uche Destiny mmadụ Basil na mmadụ niile anyị na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche na-asị ka ụfọ ji fọ ka ụfọ anafọ onye anyị fụrụ taa ka anyị mee gịnị ka anyị fụkwa ya echi